Thank you for joining us. Good morning, good afternoon, good evening, good night to some of you. Good evening, good morning, good afternoon, good night according to your time zone. My name is Kanu Kanu. I am from Isiama Faruku, Umaya province in Biafra land. First and foremost, I have to use this wonderful opportunity to thank Biafrans, friends of Biafrans that stood strongly when the foundation of this great movement, IPOB, was shaken. We are listening to Kanu. Through the extraordinary rendition of our leader, Mazi Nnamdi Kanu, who is the face of Biafra and the symbol of self-determination. I knew it was a difficult period for our struggle, but it was unfortunate that most of us acted ignorantly. We are listening to Kanu. Thanks to Chukwuokike Abiyama, we are back again, stronger than ever. There is one IPOB, Listen. one leader, and one DOS. The highest command in this struggle is DOS. Listen to Kanu. In this situation we find ourselves now. It has been so for many years. Their decision is final, whether it suits us or not. Challenging their decision means challenging IPOB highest command and IPOB worldwide, because Kanu is talking. anybody can be a member of DOS if you are qualified to be so. So whatever thing they said, we must carry it out. Whatever DOS Knowing said. that command and control stands for a very simple reason, that we are not political party, rather a freedom fighter. Let us move, please. I don't have much time of this man. We are here to analyze. I remain the fearless IPB Evangelist Mazi Nnamdi Kanu. I am from Mondia Boys in Aninri. Aninri is a local government in Nigeria province, Biafra land. I am a homeland broadcaster. Under IPOB, we move. Now, let me go and read from the description of the program. Anyway, they will soon understand how tough. Even Mazi Nnamdi Kanu know. He know. He know we are very, very stubborn. He know. Only command and control, expelling and suspension. That is what they used to hold us. But whereby Mazi Nnamdi Kanu impose his siblings on us, when everybody have siblings. Both the members of leadership, they have siblings. Nobody have imposed his siblings on his insubordinates. Right? Even the armies of Ojukwu, they don't know the brothers of Ojukwu. We continue. Let us read from me. I want to analyze the very fire that is burning in their kingdom now. They are the people that make it like that. And I am here to analyze. Otu am by the camera now. Oye bidoge to ha. Let us read from the description of the program. Show. Or look at it. Why are they complaining? That's my question. They said Mazi Nnamdi Kanu have moved on with 100 men. He is no longer working with DOS. Is that not what they told us? Now let us go again. The siblings celebrated their success in separating Mazi Nnamdi Kanu from DOS. Are you not seeing it on the screen? Okay, let me show you before we continue. Or should I use this one? No, let me go and bring another one to use it to show you. Let us use this one to show you.
Where is it? That thing? Okay. That is celebration of removing IPOB leadership from their leader. Oh yeah, see where sibling was celebrating it. Today, IPOB Spain is writing that they are doing 30th May or something under the leadership of DOS. Look at their program. Let's us read from Kanunta. Disgusted, China Sanworu and his group cannot get any information from the Kanu's Ezebiros anymore. This is what somebody is presenting to a movement of the people. Right? When they remove Ejiofor and everybody, they are celebrating how they cut off IPOB from Mazi Nnamdi Kanu. Today they are complaining. Let us go. Outside the one they got before from Barrister Ejiofor, sacked. Right? Now, I'm Kanunta Kanu, Mazi Nnamdi Kanu's sibling. Get your poison ready soon. Right? He celebrated separating IPOB leadership from Mazi Nnamdi Kanu while he was in DSS. This is their celebration. Today they are complaining when people have decided that Mazi Nnamdi Kanu cannot lead them through 100 men. It is a decision. IPOB family said he cannot lead us through 100 men. People can cry from today till next year. Mazi Nnamdi Kanu can never lead us through 100 men. Continue crying. Let us continue. Okwa ha na Mazi Nnamdi Kanu ahụ no weptere. Were chọọ ime defense na akpari onye ọbụla eme. Unu ga-emecha nweta ebe ahụ ga-anọ. In your next life, be careful with the people from the east here. You don't joke with us. You don't play with our sacrifices. You don't impose yourself on us. You don't try it in your life. It doesn't matter your level. I get way to get down. Don't get people saying no. We have lost so many things that concerns us. I'm not going to impose an individual on us. I am here to analyze everything here. I pay sacrifices. I am defending my effort. Lawyers so raw this thing. Lawyers so create a unit. Lawyers so muga siblings so create a unit and zone. He saw him match a fence and buying a meeting. He saw him guide state by state in Biafra land. Ganes Yosioma individually. Ne kwoku Biafra mbende marubaroso. Ni mahia. Maneba na babo. Mana Johnson maranda back. Meba de mebedial. Maga with a microphone. So some with a microphone. My town union meeting. Mecha Agabia here better me impose individual as if I'm a fool. Do you think I was paying and still paying these sacrifices today? Now my shop now I got my shop. All security reason. I'm not here for Mazi Nnamdi Kanu. No, I'm paying it for Biafra. Ibian Hala may impose on us in another level. Hey, you are fighting him, you are attacking him. Yeah, we can accord story. Ige mecha ganoji. Your next life, if people be voluntarily to do what they are supposed to do, you can't take care for granted. You can't try in your life. You can't try. Independent people now manage their family and businesses. We agreed to be foolish to command to restore Biafra. You know what I say? Biafra claim wasn't use Chineke to us. For what? Let us continue reading from my description. Here him here. Ndi mmadụ go question, agama go question. So many things in deprived from women. Ndi mmadụ na abịa pala agama abịa. Anakpo mebe dị iche iche. So many lives. Ebupte plobi vehicle. Masi na agama aba. Maga achọ means mjaga. So many things. Natacha ọrụ for 1 month and 3 weeks now. Anom na balance ndị natara ọrụ ego. Balance advance ha. For security reason. People are not at advance ọrụ. How many people? They will come arube moro ha. Ibo hala mas balance him. Balance him. I chucha ajani na di otu a. Mara bia make him position as in what?
We continue. I have promoted Zorum Rule 5. One area. Drop wire. Push ya. Choose roof. Somebody in one man business. Somebody oru gachu oru na achu also. Somebody na aru ihe obula di iche. Somebody achiru construction abia kpo ya. O weta idea ya. Somebody Chineke goziri. People who get has in ha ihe ọjọọ na arụzi ihe dị otu a. Na since ị na arụ ihe dị otu a, they are suffering. Na ha gakwa arụcha ya ọ na-emekwa. Only me, onye na-agozi ọma na Biafra IPOB, drop a phone number. Na Biafra land, I keep changing number for how many years? Can change the number. Call me, you will join IPOB. Any publish it, but I know how to code you and connect you. Use on weapon kai bidozo. Canon tahomenu go ya. Let us continue to read from my description. The siblings to Mazi Nnamdi Kanu celebrated their success in separating Mazi Nnamdi Kanu from DOS. And only exposition meba. This tweet Mazi Nnamdi here. Whole exposition here. That now everything you are seeing, they are the people that positioned it. Siblings and Mazi Nnamdi Kanu, who never condemned Biafra radio, who never condemned activities of Simon, who never condemned anything. I know here now on Biafra radio Biafra or launch in Biafra radio. Can you get to a dry now? Is Mazi Nnamdi Kanu trying to lead us from Biafra radio or from radio Biafra? He told them to shut down and open Biafra radio. Let me read. Now. This time around, Mazi Nnamdi Kanu why particular people on do now? Because he cannot join me with the criminals. It is better I cut off his name from what I am doing. Unu ga-emecha ntị unu a, ihuru ntị unu a, unu ga-emecha chọọ ihe fachie ya. Ihe dalente no ọgba mmadụ na phone. As you get regret, as if na ọ bịara ịzụ ahịa na company gị. Everybody is paying sacrifice. Ndị mmadụ amadị the minds of people. O nwere ndị na-decide na ya ga-agbagbu onwe ya. Instead of about loss, so Imanu didn't anacha. Somebody pay go sacrifice here for defending good. No, I regret. Acquiring the man na phone no Darlington. Kuwoku, my baby. Kuwoku, we are now defending the bubo in truth and the honesty. Unana Abazia represent the Mazi Nnamdi Kanu. You are attacking him, you are attacking your leader. Why did you go to war with the name of your leader? Why did you go to insult people that are fighting for your leader with the name of your leader? So if they come to reply you, they will not mention your leader. So you are using him as defense to insult people, to blackmail people, to attack people. No. People will break that your defense and get you. You start crying and you start presenting Mazi Nnamdi Kanu. You are the one who presented him and you will suffer for it. People are doing what they are doing, fighting for Biafra. You started using Mazi Nnamdi Kanu to blackmail people, thinking that people will not reply. As if Mazi Nnamdi Kanu is the creator of the world. You are using his name to blackmail people that came from different families because they answer call for Biafra restoration. They become fools to you. I got back until this time. I couldn't be the mad people. He's not working with them. Oh, he's not today. I don't post hammer. Now the rest of Rosie cases is fire. Hana sekwa Mazi Nnamdi Kanu doesn't ya your order. Since 2024, no see he's not working with them. 100 men in your order. Ya your order. The same DOS wants her name obe. Kesikwa ha ndu no provoke that are reacting. Now when they see fire. Ya was see the fire na Facebook. Mazi Nnamdi Kanu see the fire. O see the fire ni investigation. In order na ekwesigi. Ewepu mmadu ya na order side return no ya. Ko bia paru akwa ndi no on top. On a ceasefire, yes, equal 200 men. You will say command. He cannot do the IPOB through DOS. Or to jump. As no high para here. Or here can you want for? Or here can you want for?
Let us continue. Let's ask. As it stands now, from the description of my program, who is Mazi Nnamdi Kanu leading? As it stands now. Because IPOB cannot allow you to attach Avid to us. We cannot allow you to attach Rising Sun to us. We cannot allow you to attach Simon Ekperima on us. We cannot allow you to attach 100 men on us. We are IPOB. People can support us, not attaching to us. We give account of what IPOB do, not account of what others do. If you are surrounding yourself with a different group, we exonerate ourselves from you. You do with them. You don't toy us. As it stands now, who is Mazi Nnamdi Kanu leading? Avid, Rising Sun, IPOB without DOS, Kendon do IPOB without DOS. Kone or 100 men. Can they organize those now? You have moved on with 100 men without DOS. Why are you angry that people are saying that the indigenous people of Biafra, IPOB Spain, under the leadership of DOS, wishes to invite all the meaningful Biafrans all over Spain to rally round? Now, these are the same people that are posting 100 men, that they are going for a mission under 100 men. Do you understand? Is that what they want us to be saying? They said Mazi Nnamdi Kanu is not working with DOS. And people say that Mazi Nnamdi Kanu can never lead IPOB without DOS. It is a decision. Let us try and see. Let us try and see. Let Mazi Nnamdi Kanu override DOS and come and lead IPOB. Let him come and collect one single unit from IPOB. Let him collect. You can deceive an individual, a coordinator. You can't take IPOB. IPOB will remove the individual and put another person. The unit and the zone remains with IPOB. I am too flexible to all of you. Now jump right up. Let me go and analyze and give evidences that they are the people that created everything. Let us go there. With me here. So you don't try me anyhow. Let us go to IPOB press release. Be counting it, please. Involve. Pay a sacrifice. Use all my money. Run or help our people. Me out to here. Go hall. Me try here. Ditch. Bamo to guide ditch. Before mother say, I appreciate you. Oga, shop mo use go me go mdotra. Darlington use to be gon care. IPOB will go quality and Senegal with Indozo. Instead Oga join ESN defense Asia join ya. Ya balagaga jidewe camera. Na call you. Let us read. Who press IPOB press release? August 17, 2025. Let us read. Just you wave out the first line, Amnesty International. That is not where we are taking something from. Look at it here. The second paragraph. Just pick the point. I'm going to expose Canon Tanko. The indigenous people of Biafra. Okay, not August. Okay, press it. That is it. The indigenous people of Biafra, IPOB, under the leadership. Pick this point. Under the leadership of our indefatigable leader, Mazi Nnamdi Kanu. Check the date. 2025. Now, this press release is from IPOB. Not forgery. Did you see it? Now, when the siblings to Mazi Nnamdi Kanu and lawyers, they changed IPOB press release and started forcing us to be sharing it. When we saw this thing that they have removed the leadership of indigenous people of Biafra. Do you understand? The indigenous people of Biafra, IPOB, under the leadership, they removed that thing. They remove, let me bring another press release.
this is their own, not DOS press release. Let me bring the main IPOB press release. Okay, let me leave this one now here and bring the main one. I'm coming. I'm coming. I'm coming. Let me show you something. After this one, I will show you another one. This IPOB press release, not that one I showed. That one is their own. They remove DOS. Look at it. So that Mazi Nnamdi Kanu will be leading us direct. Now look at it. This one, the main IPOB press release. Look at it. The Directorate of State, DOS, right, of the Global Family and the Movement of the Indigenous People of Biafra, IPOB, led by Mazi Nnamdi Kanu. Led by, this is the main IPOB press release. Now, let us go there if you will see DOS again. Now, look at this one. Look at this one. Now, let us go again and get you a press release where they automatically change it. Where they automatically change it. Now look at it. I read from Benjamin Madbugu. The indigenous people of Biafra, IPOB, ably led by the indomitable prophet Mazi Nnamdi Kanu. Do you see it? They remove IPOB leadership. Today, people are following IPOB leadership. They are crying. People are now declaring that their command channel, that is where they are receiving order now, is under DOS. They are crying. The same people that have been complaining, campaigning that Mazi Nnamdi Kanu is not working with them. He have sacked them. He have removed them. These people went ahead to be writing press release without the knowledge of IPOB. They say it's Onyendu that sent them. They write press release. They remove IPOB leadership. They present individualism. Removing IPOB leadership under the leadership of Mazi Nnamdi Kanu, you remove it and now started writing only Mazi Nnamdi Kanu. That is individualism. We say no. We say no to remove leadership, which is in the oath. The oath added IPOB leadership and Mazi Nnamdi Kanu, director of Radio Biafra. How come suddenly they change our press release? Mazi Nnamdi Kanu started directing press release from detention, overriding DOS that we have been maintaining for long years. People was removed for not maintaining channel of command. People was expelled. Why should he override it? They changed IPOB press release. They removed the leadership of indigenous people of Biafra. They only added the leader of indigenous people of Biafra. That is individualism. We say no to it. We say no to it. Let us go to this one. You will see that some people can be foolish. When you read this thing, check the date. Check this date. People that they don't know where they rely on. I read it. April 11, 2026. This is their media team. They are not IPOB media team. This is them. They are Biafra Vanguard. Right? So let us go there. These are people who have been telling you that Mazi Nnamdi Kanu is not working with DOS. That he have moved us with 200 men. Check this date. April 2026. Now let us go from there. It was interesting to see Chika Edoziemu come out openly to expose his true position by rejecting. This is April.
People that say they don't obey Mazi Nnamdi Kanu since 2022 to 2023. Look at it now. Rejecting and speaking against the ceasefire press release issued by Mazi Nnamdi Kanu through the spokesperson. Do you see it? Mazi Nnamdi Kanu now issue press release through spokesperson. But Imapuafo is media and publicity secretary for IPOB, not for Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu have his personal secretary. The Imapuafo, when he was there, is not secretary to Mazi Nnamdi Kanu. He's not spokesperson to Mazi Nnamdi Kanu. Therefore, he has no right to publish Mazi Nnamdi Kanu direct without bringing it to leadership to look into it and decide on it. That is overriding. Overriding DOS. The IPOB press release is decision of the people. There is no deputy. Mazi Nnamdi Kanu can walk through deputy and succeed on that. But do you know there is no deputy? So how come he jumped IPOB leadership to give directive for press release through IPOB media and publicity secretary, which is not through leader of indigenous people of Biafra press secretary? As DOS have their press secretary, why should Mazi Nnamdi Kanu do so? I am asking you. People are writing press release using Mazi Nnamdi Kanu and they say it's IPOB press release. They remove the leadership of indigenous people of Biafra. They only use Mazi Nnamdi Kanu direct. That is sabotaging our struggle structure, which people have obeyed and died. You must maintain it, favorable or unfavorable. You must maintain the structure command. It doesn't matter who it concerns. You must. Something I know here now. Now there now. Now apụbe now. Ichere obi dị mụta na m nọ ebe a na-eme ha. Apụbe m ịpụọla ọkụ ya. Echesi m na ekwuru sacrifice. Chineke kpọkwuo unu ọkụ. People know outside, but they are not outside. IPOB members that are here, I know here now. I am not in Anga, but I know Nanga. That's why when you are attaching criminal to IPOB, I am saying, oh, watch, in a put to danger, IPOB non a Biafra land. I am not going to go support again. Ebina Kuronyo Shaka. Communities got trying. Communities got trying. I got command time union president, culture IPOB, Nina. I got no quap dragging gongogi. So anyone you want to hear now cut off from criminality. Ndị mmadụ committee. Again, I some support all onye ndu mere involved. In agbara onye ndu ka aga achụwa here. Or Mazi Nnamdi Kanu ka aga achụwa ma achụwa mụwa. It is foolish. Ị ga-ejijira ha Mazi Nnamdi Kanu men attached to criminal mgburu ndị Igbo. As in what? Even God cannot tell me that it is good. Chineke no nwe ebi ogbu asem na Simon ha gburu ndị mmadụ not the good. Magwa na wu Chineke ka ọwụ. Magwa no nwe na Chineke enweghị isi. Na crom rubbish. Buchandi Igbo here give us na work together. Now I ask you, between all this group, who is Mazi Nnamdi Kanu leading? You want to know? Is that how to lead? IPOB press release is not Mazi Nnamdi Kanu press release. Now, from that press release you see me reading, 2026 April, they're still telling Mazi Kedozem that he did not obey Mazi Nnamdi Kanu, that he gave a press release of ceasefire. So, why did you not send the message of ceasefire to DOS? It should be a memo, not a press release. Press release of IPOB is for open matter. Ceasefire message from to IPOB must go through DOS. Ceasefire don't go press release. It is IPOB that will know how many lines of statement they will drop on a memo and send it to IPOB families, not press release. So Mazi Nnamdi Kanu is calling for peace through press release. Imapuaf is his secretary. Imapuaf is IPOB secretary, not Mazi Nnamdi Kanu secretary. Leadership have their secretary. National coordinators have their secretary. State coordinators have their secretary. So why should Mazi Nnamdi Kanu directly use Imapuaf to publish his own ceasefire message? It's an Iowa infant. I got school, I stopped in primary 4, that I have sense. I'm in sense and I correct people. It's why you be my correct. He did the my correct again as spelling. I'm going to do dictation. I'm going to do me ofuma.
ebupụrụ isi m maka na aga m university ndị nke agara ihe na anọ m n'ime afọ mma m gụọ akwụkwọ. Mmadụ ịdụ proud na-agwa gị na ọgwụ primary 4 first time ịhụrụ go onye na-ekwu ya ihe a niile people na-ekele m ọ duto na aga m edifend ya. Kpọtakwa nwa gị m gụrụ secondary school ka mụ na ya try ya ka m laa ya n'iyi maka o nwere particular subject ọma ọhịa nke anyị bịara ịkọ akọ naturally akọ otu ụwa dị kọọ life kọọ ihe niile o weta experience ya anyị amarazi onye ọ bụ o de na ihe m ga-agụta ya ahụrụ m iti nke agụtaghị ihe ọmụ a na-ede n'ihe ndị a dekwe long note decha ihe niile de long write up nye spaces. Nwanne ndị gụrụ university na-aga emenwe ya buru ibu control laptop here control my system mee everything m chọrọ ime here. Ele ihe ọzọ chọrọ ịga agwọ na school ọ gị na-echeki onye kapịnta emeri estimate ọ na watch ime statement ụlọ ọ ga-akụrụ mmadụ duta ọ gaa school gị nwa gaa university ọ gị na-emeri kapịnta estimate ọ gị nwa mad people. Onye a na-ama akwụkwọ mbụ na aga school ọkwa ya na-ede receipt na ọ ya na-ede receipt ọ gụtara ihe o ji ere ahịa gị nwa agụta nke iji arụ ọrụ bekee ọkwa ya ị gawa n'onwe gị. Ihe niile a na-agụ ka a survive. Thank you. A na-achọ ya mma ịgawa n'ụzọ gị buru certificate gị dekwasa n'isi ebe ị ga-anọ ya gị nwa agara school anyị wepụta were common sense gbalịrị gị were nature were ihe otu isi ebi ndụ n'ụlọ mere gị analysis ime ya gị n'ihu ụmụ gị ha si daddy but it's true. Ebe onye dị otu a na-ekwu okwu ebe iwebata education ị na-agba ara ị ga-anọ ji mara na onwe ihe na-agwa onye okwu na onye a bụ ngọzi ya pụta. Now, between IPOB leadership and the siblings and lawyers and all this Onye Nduse who have been campaigning that Mazi Nnamdi Kanu is not working with DOS, who also introduced 100 men and say Mazi Nnamdi Kanu have moved on with 100 men. Now that people have rejected 100 men and they are declaring their obedience and loyalty to DOS, why are you complaining? Why are you complaining? Do you think that Mazi Nnamdi Kanu, the glory of Mazi Nnamdi Kanu is still there? It's no longer there. You people have destroyed the glory. We all build it. As we are releasing hand, the glory is leaving him. These people that is clapping now, they are not the people that will restore the glory. They are not the people that build it. Mazi Nnamdi Kanu only did not build his glory. When I go to market to preach, he can know Mazi Nnamdi Kanu didn't remember, even as he has no knowledge that I was going somewhere. Even as he has no knowledge, I go there, lift his name high. We argue and defend him even when he make mistake. The glory of Mazi Nnamdi Kanu is even upon his mistake, we follow him. That is when the Nigeria started fearing him. Now he's in the inside. We will no longer be obeying and following his mistakes. Even from inside, he made mistake. It is time he leave us to act on our brain. He has been making mistake here, even from detention. He removed Osokome. It's a mistake. Whether you like it, hey, you tell me it's his decision. The mistakes of people, is that not decision? Then what is the result of this his decision? What is the result? Yes, you made a decision. Did it work? No. It's a mistake. Mazi Nnamdi Kanu continue trial. It's a mistake. Mazi Nnamdi Kanu drop his defense. It's a mistake. Mazi Nnamdi Kanu started defending himself. It's a mistake. So take it to make a mistake. On detention. Or battle with lawyer. Or battle with his sibling. Because if he was discussing with DOS, they will bring the same ideology with him. But he now discuss with lawyer who have different ideology. They will not discuss our matter, conclude on negativity, and give order. When it comes out, it becomes negative to what is on table, and it will be rejected. I will say that do order. If you discuss with the normal person, he will link you to the main link
Ibru matagi, bukaronye na ama enwe idea ya. You will discuss another thing. You will not bring in the main thing. That's why you were separated, put in detention, so that those that used to talk with you, they will not assess you. Then why can't you leave them to handle something by themselves and be giving you report? Since I am not there, oh mistake, going to Kenya, mistake, yeah, need a mistake. Yeah, but you break. I got a mistake. Yeah, but Muslim can but to break. Can handle automata. Can handle matter. That's why I'm not going to command. Ndi konye or wakro. On have a squamma the way here. Mazi Nnamdi Kanu is no longer working with DOS. 100 men have come. They are now SDOS. Now, look at what people have decided. Because Mazi Nnamdi Kanu can never lead the IPOB direct. He must pass through DOS. If he have got the chain, he have to reconnect it. If he cannot reconnect it, DOS will be leading us until he comes and they reconnect it. We cannot obey him direct. He's in detention. He has never made very good decision since it's always opposite. Madubugu went into contract claiming to be DOS member. The director say make him DOS after getting the report. Everything is opposite. People that joined Simon to kill our people, Madam Bridget and Odimegwa, Father Odimegwa, Madam can say add them in DOS. Trying to force people that we are aware of their involvement in criminality, to force them on us, as in that is the only way to be loyal to him. I know look about here. Ogun kemana kwa ebi. Onakwa ebi. Over 2 years kanu na sunu. Happen okwa. Happen in here. Happen in Ipob people ebubo. Oduno kuga survive. Unamagina people will reply you. When they reply you, they will no longer spare the name of Mazi Nnamdi Kanu because you use his name and he is fully involved because he never condemned Biafra radio. He never. They say it is him that gave order. He never condemned Kanunta for suspending our sit at home. Even as he Mazi Nnamdi Kanu gave order. Kanunta has no IPOB under him. So why did he rush? Because he's a sibling to our leader. He started giving leadership time. When they are supposed to announce it, he waited for them for 2 o'clock. They did not announce it. Then immediately 6 o'clock, I suspended the sit at home. And with the IPOB under Kanunta. So if people say IPOB under DOS, had it wrong. Now let us go to the oath. Where is my oath? This is the oath. This is the oath. Let me read. I, dash, which is Mazi Nnamdi Kanu, hereby, solemnly, and voluntarily swear to be absolutely loyal to the leadership of the indigenous people of Biafra and the director, Radio Biafra, Nnamdi Kanu. Now, if people sworn to be loyal to the leadership of indigenous people of Biafra, Ejidezie the leader of indigenous people of Biafra, Onokatazie saying that he is not working with DOS, then he have launched 100 men, or that we should be obeying him direct. Automatically, he wants us to turn against the oath. Nobody can separate us from DOS because the oath presented our loyalty to DOS. Instead of us to separate from DOS, we separate from Mazi Nnamdi Kanu because Mazi Nnamdi Kanu can only connect us through DOS. They obey him, we obey DOS. If he cannot make his own road with the DOS to be okay, we can connect our own with the DOS. It is left for him to connect his own. He cannot disconnect us. He cannot use influence of leader to turn me against oath. The oath said that I will be loyal to DOS. Loyal, absolutely loyal. So instead of me
to obey direct or direct from detention, instead of me to be in problem, let me obey DOS direct. That's what these people declare. Because they have told us that Mazi Nnamdi Kanu launched 100 men against DOS, that he have moved on without DOS. We told them no. Now, although that he's not involved, if he is not involved, or that he have dropped DOS, then he cannot lead IPOB. He's simply not leading IPOB. There is no direct leading of IPOB from Mazi Nnamdi Kanu. There is no direct. He must pass through the chain. If his own chain have cut off, let him reconnect it. Our own chain with DOS have not cut off. You will keep hearing declaration of people. It is now people make decision. Mazi Nnamdi Kanu create here. People will now make decision who they will follow. On the major, Jiliat Kaya confirm one no mistake in Andua. The oath puts DOS. DOS are by emergency. DOS is not a Mazi Nnamdi Kanu decision in detention. DOS is in the oath. And our loyalty goes to them. And their loyalty goes to Mazi Nnamdi Kanu. It is left for them. Not me. Not me. Unu chere ya ma ihe anyị na-eme here. Gị na mmadụ biri n'ụlọ. Onye ahụ na-eme ọfụma, if there is peace, you can allow the person to privileges. And the person may use privileges. Oche no right. The day I get issue, you seize privilege. When you seize privilege, the person may foolishly be dragging privilege because he have been in that privilege, he have enjoyed the privilege for 3 years. But privilege is different from right. When trouble comes, people will now hold on their rights. People will now collect their privilege from you. You say on mute. No, I am not. I did not touch any place. Why now? Why? You are not hearing. Why now? Are you still? I need another report, please. I need another report. Onye nke ọsị na gịnị? Ọsị gịnị? Onwe ekwuru okwu Sokoto? Onwe ekwuru okwu Sokoto ka m saa ya ugbu a. The other person will say, you no get leg to go Sokoto. Ama m onye ọ na-asa. Ka m mara ihe a na-ekwu ma onwe ekwuru okwu Sokoto. Ma m hụrụ ya mama hụ ya m ga-asa ya. But I see it again. M ga-asa ya. Now, if you don't believe what is saying, go to Sokoto. The question is, when we got a message from IPOB channel of command, all road leads to Ekulobia, did we call Mazi Nnamdi Kanu? Did we go to Afaruku to confirm? No. When we got a message, all road leads to Abakaliki, did we go to Afaruku and confirm from him? No. When we had all road leads to Afaruku, did we say let us go and confirm from him? No. Why should we? How did we obey? We got the message from IPOB channel of command. Coordinators message their zones. And we have no other reason to go and ask our leader. That is how IPOB runs. IPOB does not go and confirm from leader when order comes. If leader want to send us message, he will follow the chain. If he's sending us message through lawyer, he's wasting time. He can pass message to Ndibo through lawyer. He can pass message to the whole East through lawyer. He can pass message to Nigeria through lawyer. Message to IPOB goes through IPOB leadership. If not, let him wait and hold his message. Because middleman can truncate the message. Middleman can be bought over. Middleman is a chief Confucianist.
Middleman may take your message and truncate it. Middleman may also receive your message and truncate it. Therefore, middleman is not trusted. So we can't take message from middleman. Right? We can't take message from middleman. Now, Kailewezie moderator always the power he lead from detention. In a command from detention. Onu aji higher set confusion. And make people insult. Right? People are now deciding. What did these people say? Right? Right? On the true Mazi Nnamdi, the indigenous people of Biafra IPOB Spain, under the leadership of DOS, wishes to invite all meaningful Biafra. It is in the oath now. I hereby solemnly and voluntarily to swear to be absolutely loyal to the leadership of indigenous people of Biafra. That is the oath. They are maintaining the oath. It is left for DOS to connect with Mazi Nnamdi Kanu and left for Mazi Nnamdi Kanu to connect with DOS. If we have been receiving confusion from siblings, lawyers, and all, we now hold DOS responsible. That's what I've been saying. I can never go and hold lawyer responsible. The other lawyer have declared his political ambition. Is there where I'll be going to hold him responsible? He now needs to save himself, knowing that he have committed. So he now need power. Maxwell now need power, knowing that he has committed. He now need convoy. He now need escort. Immediately you commit, you'll be looking for political position. Is that the people we are going to hold? No. We will hold those that are with us, DOS. So they are the people telling us Mazi Nnamdi Kanu is not working with them. Why are they complaining that people say that Mazi Nnamdi Kanu cannot lead them direct? He cannot lead them through middlemen. He cannot lead them through 100 men. He cannot lead them through other means apart from DOS. Eshwelia, unumezi otherwise. Bianatazie 1 unit of IPOB here. Bruce can hand over to Mazi Nnamdi Kanu in detention. Ogwahino for years, una nokata, bia vo ashiwa. Anya Bruce or save good IPOB, save chaya, kai no mezie, kamara zonye gen weti bi ebo onwe ya, ebo gen weto onwe ya. We have saved IPOB, right? Kai no mezie ya, kai mara ebum no obi unu ji, nokata, anya nokata ogu, una ato no, bo onye obula ebubo. Na ha chọrọ na aka na order na ha chọrọ ime overthrow na ha chọkwara ime nka na ihe tiri ya na chọọ kọpụta na ha chọrọ igbuye na erego ya na emego ya. The same people no na save ya na enye press release na distance ya from criminality. The same people that have been fighting with government, the same people that have been dislodging government. IPOB mere nke ọfụma. Onwe ihe IPOB mere egbogidere director. Lawyer ndị na-emere ọfụma. Lawyer defending with director. There is nothing in court that was committed by IPOB leadership. So they did well. Can you turn against them? It's I met you so that when I get defended again. I happen to think now everybody about so. I am quaggy. Instead of us to obey Mazi Nnamdi Kanu direct from any group, we cut him off and obey DOS. Oh, but I am DOS set to law. We direct command on a day nine. We now based on the channel. We now based on the channel. Let him connect. Let him reconnect. If he cannot reconnect, ya happy about. Ya jide peace. Ya jidozia. Ya jidozia na ya wugo muaka. Aya wugo muaka. We are stakeholders in this struggle. Ain't to each other. For the ego. For the dear time. For the endo. For the business. Oh, when they deport Rima. No, no, la beke deport. Because of this struggle. All stake enjoyment here. Have you no here now, Barry? It seems now is individualism. If I need it, so then go take no to choose shareholders na company. Kai ma se onye wetre glory ya. Glory director won't ekwu anya agbako. O me mistake ndị iro bi anya defend ya glory ya. Ya weteze the glory. Come on, how many communities in a we for action of Simon? Come on ya,
o chere na glory anọ unu na-agakwu ya unu agwa ya na the glory ezuzi ezu ya control onwe ya ka ọma na-ejie nke IPOB sevutere ya anyị sevuru ya glory the image of IPOB unu na ya na-amachagharị ekwu ihe unu ga-eme mmadụ otu director ọ ga-esi egbukwe mmadụ ma ọ pụta o nwere na-arụ na company ya anyị ọ bịara serve company ya. Are we serving him? Nobody is serving him. He's also a servant. We are serving the people of Biafra. Onye anyị na-eso alụ ọgụ tutu na o nwetara onwe ya na leader. I were ahụ ya bịa na-alụsa anyị nwa mekwere involve na the war ọgụ. Anyị nwa alụrụ ọgụ tutu nel sevuo ya. Ozugbo esevuru ya kpam. Amazie na gọọmenti buru ebubo ihe ọbụla amazi ụnọ ebubo because ọ na IPOB esevu IPOB. A ga-asịkwa na terrorist ọwụ na o meritiri ya. But I save IPOB, young are innocent. Nigeria jail is illegal. Open IPOB are innocent under the command of IPOB leadership, DOS. You can see that the rest of the not innocent. So IPOB would terrorists now. Mazi Nnamdi Kanu are free. It is left for Mazi Nnamdi Kanu to reconnect with DOS. For anyone, we cannot connect to him direct. We now declare our obedience to leadership, which is in the oath. Our forgery. It is in the oath. Madebia na edisivugi jira Mazi Nnamdi Kanu kam turn against a generational oath. Mapuze DOS me wo obe onye ozo ma o mye ya wo obe direct. It is sabotage. It is against the oath. The oath said that I Mazi Nnamdi Kanu hereby solemnly and voluntarily swear. Mazi Nnamdi Kanu nwere ike iyi nke ya na her family and generation. Mu anwa na my generation. I love my generation. I did not notify them. I did not inform them. I risked them. I hereby solemnly and voluntarily swear to be absolutely loyal to the leadership of indigenous people of Biafra. Imakono oath. And Mazi Nnamdi Kanu, director of Radio Biafra. Oba ya na-eshi DOS bịakwute anyị. If I obey DOS, emego me obey. Oh, ya nwa ga-eji aka ya court for nwe na IPOB akwa ngwari unu. Trying to lead IPOB direct, jump DOS, he is automatically not leading IPOB. Ugu nkwenye nwanyi ji moto ibia. O main post his brothers, ha na agba leadership, ihe no nwe IPOB member na agwa to the zonal coordinator n'ụwa. A prohibited things in IPOB, come on ya na-eme, o nwere na-enwe sibling. Ma chike dozo ma nwe sibling. Unu ga-enweta data ara directly. Or director kwuru ya, no nwere nke ọ ga-awụ ya bido, you will confront the person with the same madness. Or director gwara anyị ya, oche na ya mụtaghị. Ọ gwara anyị na the same madness ahụ onye ahụ wetere, na ya ga-eme ga mara na iwe human being. If you do not show him the same madness, na ga ama na iwe human being, or director kwuru ya. Ọ na-arụ ọrụ naanị na Fulani, ọ na-arụ ọrụ everywhere. All that very command niile na-arụ ọrụ. Agaghị enwe artificial position na IPOB. Eme mmadụ appoint, director na-arụ ọrụ na the position. Why na the person emere appoint to work there? Is a lie. No more artificial position. No more artificial appointment. Eme mmadụ appointment in or somewhere na-arụ ọrụ his position. It can't happen. It can't happen. Enwere ndị anyị na-amaghọta isi agwa ha na nwa ha nwụrụ. Aka na-agwa ha na ọ gara training. Aka na-agwa ya na ọ gara training. Ịgwa ya na mme ya nwụọ. Ilie mmadụ bụọ. Anyị ka ihe awụcha problem dịrị anyị. Anyị na-achọ ka enwee good result. Anọ n'ọṅụ agwa ndị a na nwa ya nwụrụ. Unu abịara akpasu mmadụ iwe. Ma ya nọ n'ọṅụ. We can never leak that secret to those family. Ma ya nọ n'ọṅụ. Ya wụrụ n'ụwa n'onwe onye their parents ga-achọta gị. A na-agakwu state coordinator, zonal coordinator na-ajụ ha nwanne ha. A na-agakwu senatorial coordinator na-ajụ ha nwanne ha kwan. IPOB ka na-achọkwa onye ahụ. Ị makwa ihe ị ga-ezi nwanne ha. Una na ọcha free na-agbagharị agagharị eme video n'airport, eme video n'ihu prison. Why na anyị nọ na danger here? Ebibi ya tọrọ m sị m na inwe ịdị value. Not nonsense. People are now declaring that their own order, they are now obeying DOS command. Because Mazi Nnamdi Kanu declare he is now leading IPOB through 100 men. Let him counter it.
For how long now? What Mazi Nnamdi Kanu is thanking his 100 men? And you got fool forever. He should declare Donedu, or Rising Sun, or Wavid, or Simon Eberima, or Rising, or 100 men, or IPOB without DOS. Ya gwa yin ko na-edu. Ya gwa yin ko ga-edu. Ọ gaghị ega kotecha ndị na-egbu ndị Igbo, kotecha ha, chịkọcha ha si grupu, emecha ha bịa gba ya okirikiri, echi na ya na ọkwa defense chiwa, we no do am o, I no do am o, na Vid do am, na Rising Sun do am, no, na 100 men o. Anyị ga-aga into such defense again. Nke ọbụla ha metere na director jiri aka ya defend ya. IPOB ga-apak onwe anyị defend anyị metere. Onwe anyị nwere ike iji sympathy mgbe allow you connect with criminality again. Sympathy. And you be the so one as well with Simon. Today, how can I pamper the same people? I know now so one as well for years. And I pamper. Oh, how can I share the program? Huh? Oh, how I was 100 men. I cannot pamper. It's a work I use weapon director. Now involvement yanina. No talking clear. He don't want to clear. When I get a move high, I get a move here. IPOB on that DOS. I get the corrupt. I cut her off. I get damage your image. It damage your image. I cut her off. Don't you see people deny their village? Because of bad story about their village. Village or cherish. Village or love. Ijo neighbor okwu obodo ọzọ. Otu aka ị ga-ajụ mmadụ ya sị gị na Mazi Nnamdi Kanu na-edu ya. Onye nke ọzọ sị m na Mazi Nnamdi Kanu pụtasị na ya na-eduzi without clear ihe Simon mere na ya nwa na-eso ya. Mmadụ na-agwa m ọ bụ na ha ma damage ha ma na ihe ha na ebe ede ihe damage jigoro director ha mara ihe ha mere na unit IPOB zones and unit anga ndị egburu family ha ka ị gara ga gbata ndị ahụ gburu anyị na parade ha sikwa IPOB kwuru na Nnamdi Kanu na-edu ha until ewere ndị ohi gba anyị okirikiri anyị ahụzie part of them ha metezi ụka ya ga-adọtụvu onwe anyị is a lie. Ọ bụ na director achị clear ya onwe ya anyị separate IPOB ya lekwe activism mewe ya lekwe group form wa sympathy ndị a elere community na Igbo gbugbo tupu ha gbuo ndị eze. Ima na ọgbara nkịtị kwere ekwe for how long ka ọ ga-agba nkịtị? But you can know what Mazi Nnamdi Kanu do to DOS, what he will do to you when he come out. Okwubeghị ihe ọ ga-eme ndị gburu ndị Igbo. Okwubeghị ihe ọ ga-eme discipline ya. Okwubeghị ihe ọ ga-eme lawyer si na ndị ochi na ha not the same with the followers of Mazi Nnamdi Kanu. On the defended ya with press release. Ga physically meet the government of the world. They let nye ha separated director. Oh ya ka ọ gwara gị na ọ ga-egbu. Maka na anyị na-arụ na company empire. Ma na company ya. Ọ ebe anyị na-arụ okwu anyị niile zara. Ka bịara na-eme anyị in position of an individual. onye chọrọ inwe ọbara mgbali elu nwe ọbara mgbali elu ha anaghị eme m argue. They can't argue me now. Presentation m okwu ụmụ mmụọ na-agwa m okwu. Ọ dịghị ka ihe a na-eche eche. Ọ dịghị ka ihe a gwara ga-agwa a ga-agwanwu gị ihe a. Olee onye ga-agwa gị ihe a na ihe a m na-agbọchi ya agwacha gị ihe a eburie n'isi ihe a na m na-ekwu. I don't work on Expo. Ọ na-enye m nsogbu. Ihe nọ m n'ime ka nna da ewepụta. That is why ị ga-ahụ atụ from instances to instances enwere m detective memory and I'm not prepared. Apakịrị m ọtụtụ ihe na my brain. Apakịrị m ọtụtụ ihe there. Ọ dịghị m ntị. Any topic m chọrọ ịkpa a na-egosi m ihe related to that thing. And I make it, I don't need to think. Hey, DOS, Mazi Nnamdi Kanu is no longer working with them.
people are now saying that they are not working with Mazi Nnamdi Kanu through 100 men. They can only work with him through DOS. Now, if he's not working with DOS, they are now obeying DOS direct. It is left for him to reconnect with DOS, because we cannot be working with middlemen. Middlemen can use you. All the time, Maxwell Metranki, Choiga position, Conweze security. All middlemen. All Hamakoga, Wechi, your mepo. Gwam no lawyer ka akpọrọ ya no Ipob. A blame was him. Why do you obey him? You know your leader is in detention. Ya ka ije si. Direct authorities in the Igbo go through lawyer or sibling. If you want to message the whole Biafra, go through lawyer or sibling. If you want to message Nigeria, go through lawyer or sibling. If you want to message Ipob, go through DOS. Do you understand? Iya na agwa gị o nwere one of our brother now. Amaghị m otu aga m emenu post. And m ga-eji opportunity atiri appeal. Ọkwa chain ka ọ na-follow yi. O lose go first area, lose go second area, lose go third one. And all is senatorial coordinator now. Ụlọ ya 220,000. And ebe ubi security ya ịma anyị nweta ụta ka anyị na-agbari inweta ebe dị gị mma ịka nweta nwobere security ị ga like lose ya. That guy have been on a follow you chain. N'ezi ozi ka mara ma ga-enyere ya aka o lose olori o ebe ọkwa akwụna ọkwa senatorial coordinator. Still ha na ha run na 30th May whether mohiri n'elu mohiri n'ala ọ na ha hozụlụla. Ọ bụrụ na wu chain ma bịa mee post. Do you understand? But I follow you go chain. Follow yes state. Osi state. Or senatorial coordinator. Osi state. State I got through national. National I reply big. Do you understand? Echele send the quick or reply again. Onye ha ga abịa bawa mbọ ka na-echekwa chain. Ọ ka na-echekwa. Ndị mmadụ nọ n'ụdị problem a ka na-echekwa. Belata a ga-echekwa nke ya, ọ ga-enwe ndidi. Onwe ya ka ibe mma. Onwe ya ka ibe mma. Ọ na m ji ego maga kwada ga eji ahụ ezigbo important. 220,000 a senatorial coordinator. I forward the message to Ndishi, but 30th May ha. That guy now, that time landlord na ezuola completely. I chop you ba na I problem. On what dodge no dodge wa. I can echekwe chain. O when ndị nọ na-eche chain o were ndụ ha. Eruzie na nke director o ga-follow you chain. Osize through lawyer 100 men. That's senatorial coordinator. Any dream help. Senator ego lay out 220,000. And don't with security ebe on now. Ebobi. If you know lobula enwetere, enye ha chọ means chọkwa, enye odu landlord achọwakwa asikwa ya chere. Otu aka anyị nwetara issues, otu aka anyị nwere information. Ị gaghị eme na broadcast. Ọbịa ha alinye ato ndị isi. Ị chọzi ịma ihe ha ji eme. Nwana ozi ị ga-ezi ndị isi ugboro anọ. Izichakwa ha nọtụkwa ichetekwara ihe. Onye ziri gị ya chetere gị gasị oke ka ịlaghachikwa to them. Ka ichetekwara ihe. Ihe niile uchen. Ọ ka hapụta ugbu a mewe vidio na DOS ezikwara m ụlọ ozi mbanụ. Ihe a niile u privilege. Nyere m aka u privilege. All right. I run a club or union. That's why I don't like Madi misuse privilege. We say as right. Okay, yes, inbox, please. Thank you. On inbox, because in your register, can you that our senatorial coordinator? Because come where you security go do at least started me and now so many people they change their location. But ndị mmadụ uche na started me akọrọ no ha maka akọrọ gọọmenti amago ihe ọ bụ. People they change wela be happy. People apụwala ndị ji position na Ipob but ndị mmadụ ka anọcha comfortable place ihe na aka every day ị da asa weru ike dozie m
ụfọdụ why the main people na fight ọgụ Nigeria na-achọ ha change weza movement change shape ola maka onwe ha anyị na-eweta 30th May. You cannot be the same thing. You get moves like that. But ndị na-visit director JCI onye ukwu ha na-eme video n'ihu prison. It's na call everybody. Ha na submit NIN, submit a phone number, submit a passport. Pụtakwa sikwa m gawa Sokoto ga submit the same one. Onye a na-achọ na submit begi. Cases ya ga submit. Now let me tell you, how many people did Emmanuel Kanu betrayed because Kanu Tabia Abuja? How? To DSS during the trial of Mazi Nnamdi Kanu can leak his legal secret. Ima iye na-eme na sogula. Ndị mmadụ na-eme ya na-ala free. If you want to come inside court, you write your name, write your phone number. After writing it, submit it to Emmanuel Kanu. They will hand it over to DSS. DSS have their machines there. Hi, oh, how many people got a court now? Like, do you know how many people are gonna hotel Habru? After court, how you na hotel Kahalawa tomorrow? Do you know na halage? Do you know the way he my yemre? I submitted their name and their contact to DSS in court. Kahanwe Kebata. The DSS I got through immediately, got to their system. Manama ndi ahụ no. Onwere onye so n'ime ndị ahụ nọ na the list of wanted. Ejidere some na court there. Happen some to avoid noise. Ghana hotel jide ha. Happen some Ghana ụzọ jide ha. Agaghị eme announce. That's why some bịa isi ha na-agede aha ha ala azụ. Onye aga hand you over to DSS. Okwe ka na-eme na prison today. Submit your phone number, submit your NIN, submit your passport. One idiot ga-agwakwa gị, go to Sokoto and confirm because no lawyer dey free to move. Na agwa gị go to Sokoto and confirm. Gị nwa na-achọ that have not given your passport and na-achọ gị. Ka asị gị ga submit your data to confirm from Mazi Nnamdi Kanu. Ka amatazie na ịma ihe. Bikonu. Otu ọbụla onye ọwụ ji ka help data as network coordinator, right? Leadership agaghị egbu onwe ha. You know the reason m ji na-etinye ihe na my brokers. Let me go and clear IPOB. IPOB enwe this channel create ya na IPOB, right? Ihe anyị na-eme ọnụrụ ube nwanne agbala ọsọ generally. And this has been a problem to IPOB leadership since ejidere Mazi Nnamdi Kanu na detention, because Mazi Nnamdi Kanu's office as leader onye na handle this matter alone. Those that are wounded, yanwa kono ga choga. Those that lost their own, yanwa ka ga report ru. Enwere ga ga-enye ya ga-enye ego. Enweghị such office na IPOB. Oya mere o ji nye nsogbu. Leadership jiziela aka ego akpa hazi. Individuals na help the people. Imamado la kwara ụgwọ ụlọ na Biafra land this month. Mandi luzuru ọrụ, ma coordinators, mandi egburu mpa ha, mandi lagoro village, dute egburu mpa ha, ụmụaka nọ village. Ota school bido na leadership abala na problem. Ọwụkwa na akpa IPOB individuals na akpa ha, duto gịnị only the leader of IPOB Mazi Nnamdi Kanu onye na handle that office. Oya mere Darlington ha na-eji enweta ego. Ihe ọ na-alụ ụfa akpa ya. Onye agbatara nwa ya tear gas, you go to director. A create ya welfare, a create such thing. So immediately ejidere ya, the thing ceased. Ndị a niile are stranded. They run to DOS and wear such channel. To the extent na Darlington, but I chose DOS, kere achọ ụzọ create ebe a ga-echi na-eweta ego. Also at least, ogodoro ego na-ekwesị nye go down 1 million. Ndị anọ na Biafra land. Ayo mepere nwunye anyị shop. Akwa ya na-ekwe ma na-create ụdị channel ahụ. Not director na-eji and handle all these things by himself. You wanna handle ya. And the only na-eme na anything who individualism. Ọ bụrụ na create channel for that, a ga-enwe ebe ego ga-esi na-aga there. A ga-enwe ebe ego ga-esi na-aga there. People nwee issue like this. Achọ ụzọ ga dị eweta ego.
but ọ dịghị. So ịgwa leadership gị hụ na ha ka na-egbu oge maka a na-akwụ ha ụgwọ ọnwa na ebe ha na-arụcha ọrụ. Akwụ ha ụgwọ ọnwa, ha bịa kewe ụgwọ ọnwa ha, kewe ya ndị nọ na Biafra land, ndị na-ele anya n'ala bekee. Akwụ ha ụgwọ ọnwa, ha bịa kepụta ego ha, ha wepụtacha ego biil ha bịa wepụta ego ha na-eti na IPOB monthly dues, ha bịa wepụta nke ha na-abịa inyewe ndị mmadụ aka, ha bịa wepụta nke ha ji enyetụ ndị mmadụ data na home. Nwanne, ndị dị otu a ka esi ha ma ha like ihe Kanu na-eme, ha gawa. Ọ ga-akwụ anyị ụgwọ ọnwa 10 years? Ọ ga-akwụ anyị ha iluzu? Anyị na-eme ya, anyị achọghị ka akwụkwọ anyị, but ịgwazi anyị nọ ya nwe ya kwụzi anyị ụgwọ ọnwa. Onye ọbụla weta biil ya kwụọ, ma ndị egburu onye nke ha ya akpọlite ha. But this sacrifice anyị kwụọrọ ya onwe anyị, beta agwala anyị na o nwere onye anyị mere ya. Anyị mere onwe anyị, ịgwa anyị na o nwere onye anyị mere ya, ma ya like ihe ọ na-eme, anyị pụọ, then ya dị akwụ anyị ụgwọ ọrụ anyị, ka anyị nye ya biil, ka anyị nye ya damages. Ụnụ bịa ọ na-erezi mata ụnụ na-aga edifend nwu, ọ na-agba mmadụ kpakpakpakpa. O nwere ndị na-ala bekee ebe a ihe achụlatara ha. Ọ ga-akwụ ha ụgwọ? Ke mmadụ ole ka ọ ga-akwụ ụgwọ? O nwere ndị nọ na dị strọgụl na o nwere ike 1 year onye tube ndị be ha ego, beta ọ na-enye IPOB members ego. Nwanne ya kpọọ ya, si ya chere egodu. Ọ na-enye IPOB members ego, onye be nwanne ya ego. Esi m ya gaa ma ọ like ya na-eme, ya ga-anọrọ maka na ara na-agba gị, na ọ sị gị mee ihe ụta anyị na-esi eme ya ga-echenjila. Esi mba, onye Mazi Nnamdi Kanu ga-emere isi ike bụ Naijiria. Anyị akwụrụ ya n'azụ na-eti mkpu. Ọ bụghị anyị gwa ya na ihe adị mma, mere anyị isi ike. Ọ na-emere anyị isi ike, ọnwa anyị na ya so na-eme the same thing. The oath to see that neither should Mazi Nnamdi Kanu be subordinate. Ọ na-emere anyị position, anyị si mba, esi na ya nwa onye ndu, you must obey. Agwara gị n'otu a ka echi eme. Ọ dị right imere Nigeria or Britain isi ike, not anyị nwa, not anyị nwa. Ọ ga-eme anyị isi ike, ọ ga-eme ya. Kpọrọ ụmụnne ya nye ha authority, ha na-eme onye ọbụla insult. Ọ gaghị eme, anyị ga-anabata ya. We can't accept it. We can't accept it. Ojukwu nwere ụmụnne. Ojukwu ji ego mpịa alụ ọgụ. O mebe like this. Bịa na atụwa atọ authority. Wita ha nwanne ha. Eme changing. Afọmụ group. Ana eme. Our stubbornness is not only for Nigeria. Me magi odo director me na si ma na anyị dị stubborn. When na do freedom na dị stubborn. All stubbornness ka iji si na ikwezi na Nigeria. Ị ga-adị na stubborn na ya ekweghị. Ajụọ gị nye reason. Since aha anyị nọ n'ime ya. Now today you are crying. For what reason? That you have been campaigning. Kanu ntale tweet ya. That IPOB no longer receive message from Onyendu. Now the message ha nwetere nke ha nụrụ from Ejiofor last. Imagine what a sibling is saying. Gisim na one nyere ground to separate us from him. Ugbu a ya ka ndị mmadụ na-separate zi, ha etiwekwala mkpu. Hey, DOS, we told you they want to hijack. Onye form Biafra radio na DOS na-maintain radio Biafra. Kedu onye chọrọ changing? Kedu onye na-achị hijack? Onye mepere Biafra radio si anyị mechie radio Biafra. Na ndị maintain radio Biafra na-ekweghị emechi ya. Kedu ndị ụsabotu a? Ị gaghị asam ya. Kedu ndị wetere changes? Mazi Nnamdi Kanu nọ na detention nye press release. Si mapụ afọ de. Kedu onye wetere changes? Ha nọkata change our press release, wepụzie leadership of indigenous people of Biafra, heavily led by Mazi Nnamdi Kanu. Ha na-edezi ya Mazi Nnamdi IPOB under heavily led by Mazi Nnamdi Kanu. They removed DOS. Kedu onye wetere changing? Ana m ajụ ụlọ onye wetere changing.
unu nọkọta bịa ebe anyị nọ ebe ihe anyị mere involve ebe tụwatị ya ọwụdị na edukeshọn ka ị ga-ebi abịa tụwatị something m na-emeduru m anya ha ya esesuka m n'oyibo something m na-emeduru m anya onye m zigoro oziọma ya na IPOB from 2016 to today m na-aga ezi oziọma structure mụ na ọnwụ na unu agbawala ara edi m ebe ahụ ma ga gaidikwa unu onye ahụ m na-agaidi ọ na-ege redio Biafra oge chakwa ya ma bịa gaidi ya gasịzi m n'onwe onye m bụ maka na ana m atapara director n'ahụ mụnwa take research risk izi oziọma n'ala Biafra ma openly ma indoor na onwe onye m bụ na enwe m to say so achọ onye ga-enye bribe na Biafra struggle esi na aga etinye m na list ota mụ anọ here na ya hụ na m dị flexible ịma na Metuselam ha ga-convince m ichere m idiot onye nọ na one stand from day one till today nwanne gị na ya bụrụ ofu amasị m onye ri bribe na Darlington sokatara IPOB soro sokata Simon laghachikweta IPOB sokata IPOB laghachi to Siblin ota Elochukwu ha na-eme flexible nwanne mụ na ndị anaghị emeshọ ọga gaa weta nke m kwuru before m kwugidere na ọhịa eji ama mmadụ weta ihe onye ahụ kwuru before o chenjiela kwugide gaa weta ya ka ịhụ but ihe niile unu kwuru ọkwa 2 months ago unu atọ ọnụchala against it Simon ekperima onye a this Elochukwu ha ma Darlington ha gasị we fought ekperima Elochukwu na-emezi meeting with ndị ekperima esi m na ọ dị jeni na ọgụ ahụ elu dị jeni unu adị nsensi a ihu unu na-eme mgbe ọ na-efefe unu ọ personal interest onye ọbụla awụ mgbe o fevọrọ ya ka ọ dị mma mụ na onye ahụ a na-emekọ unu fight Simon mgbe ọ na-efefe unu ugbu ọ na-efefe unu join izie with Ọrabueze join izie with Ifeọnwụ biko join ya with Emeka Livingstone join ya with Oge Nkere all of them unu na-emekọzi program ọnụ a na-achọ ekọtazi program nwanne unu awụ human being mụ na unu aga emekọnwa ihe unu na n'ihi ide post ma ewepụtara gị vidio gị mere eme ide post ma ewepụta nke iderede compare ya ibido tiwe gaa wetakwanụ nke m kwuru ekwu director declare ya ịmara nke m mere pụta kwuo ụfọdụ na ha ekwula ahụ na afọ unu kpa all declaration nonsense people anya guide IPOB guide chakulo down unu na-ame foto for 3 years only DOS kun na eme agitate unu sai kwụsịgodo agitation mgbe director pụtara ọkụ ya since ahụ unu emekatala agitate against DOS ọzọ wụzi unu na-defend Mazi Nnamdi Kanu anyị emegidela drag ta America for Christian genocide now anyị alaghachila ka anyị respond otu nwa only 1 month unu sokpo na azụ Nnamdi Kanu ya ga-adọpụta unu kwuo na ezigbo ihe they attacking our leader so bịa meta ụka ga-agbaga na azụ Nnamdi Kanu anyị bịa dị anyị adọpụta gị kwuo gị ezigbo ihe ọ gị nwa jee aha eze obodo unu bịa kparịa mmadụ n'ime ahịa onye aha sị gị na eze obodo unu wee idiot ọ gị nwa onye mebiri aha eze obodo unu ọ gị kparịrị eze obodo unu ịkwanyere gị eze obodo unu ugwu iji aha ya gaa gị na onye ara na-akọ ọnụ iji aha ya gaa na-akparị ndị mmadụ na-achọ ndị mmadụ okwu na-achọ ha amakwa onye eze gị ewu ndị mmadụ ga-apụta dị asị gị to hell with that your eze by then itiwe ọ kparịala eze anyị nwanne mmechacha unu ihe ebe a enyi ga hụrụ ihe m so na ya ana m na detention waziri ka apụta n'Enugu prison ana m dị Benjamin Onwuka abata n'Enugu prison kedu ihe m na-enwebe experience ya n'ụwa kedu ihe ọwụ dị ọwa experience ọnwụ ka experience detention ka experience ihe isi ike ka experience ka ewu dị experience ọnwụ ị ga-eji bịa tụwatị ya somebody decide na m chọrọ nwere onwe ka ihe nwere ike iji bịa na-abịa tụwatị ya my brain anụ m ndị apprentice na-ezi oziọma ndị ụwa siri ike anụ m ndị apprentice na-ezi oziọma ndị masọbụ ahapụrụ m masọbụ na-ekwukwe Biafra without belonging to any zone nwanne ị ga ha ama na edipụrụ m n'ime ya without belonging to any group mgbe ahụ enwebeghị IPOB maka na-emekwa mpụta ma na-ekwu Biafra
oziọma m siri n'ime prison yard nọchara fonu ndị wọda. Okwu m nọ everywhere. Okwu m nọ na fonu ndị wọda. 2010, 2011, 2012, 2013. Ịhụ ha n'ihe anyị mere involve, mekwa ihe ahụ anyị kwuru. Mekwa ihe ahụ anyị kwuru. Maka na nke ọbụla mgbe ọbụla m na-achalenji mgbe ị na-atụ atịa mara na mgbe ahụ ekpebiela m ọnwụ. So mgbe ahụ ibe na-akọzi akụkọ ndụ, ọ ga-agbasaziri gị. Ọ gbasaziri gị. Ọkwa Mazi Nnamdi Kanu ga-adị surprise erelize ya ugbu a ya bịa kwuo ka m ebe ọ ga-ekwudo okwu. Ọ na Biafra redio ka redio Biafra. Ọhụ ihe ndị a ji aha ya mee, ọhụ ebe a dragara aha ya, ọ ga-ejiri nwayọọ gaga n'oru ala. Ọhụ ebe ndị ọ na-akwanyere n'ukwu ndị niile nye suspension na Ipob ya chịkọta ha ofu ebe. O nwebeghị ihe ha kwuru maka Biafra struggle ọ DOS since oteseme peace. Ịchịkọta ndị mmadụ ị chanelụ ha on the leadership. Nwebụrụ gị tiwe peace. Ndị ka ịchịkọtara, ndị ahụ ịchịkọtara, ndị agha enye suspension ha atịrị ka ndị onye ndu chịkọtara. Ha kwesịrị atị ka human being. Amara nna n'ọkwa director gwara ha nọrọ ọkwa ịhụrụ otu ha si nọ nwayọ face struggle. Mba, director chịkọtara ndị a suspendịrị ma ndị emere spelụ ka ha fight ya DOS. Otesa achịkọta. Mgbe anyị replyịrị ha etiwe unity. Onye atraikwala mmadụ hie o. Onye anwakwala nwa bịbịa try ya mmadụ hie. Do you understand? Onwe nkịta na ebe a. Gwa na onye a na ya na-ese etere nkịta mirror here. We don't set mirror for dog. Ama m na dog hụ onwe ya na mirror. Otu ndị ashị hụ eziokwu. Ọ na-adị ha ka otu nkịta na-ahụ onwe ya na mirror. Obido gbawa onwe ya. Gwo. Ịghọtara? That is automatically you want to generate noise in your premises. Setting mirror for a dog. Onye na-ezu oshi, ebi preach against oshi. Ị chọrọ ka ọ dị comfortable. Onye na-egbu mmadụ, ozugbo ikwu maka igbu mmadụ, ya na-achọ otu oshi egbu ka ị hapụ ikwu. Ị na-eme expect ka ọ dị happy. Chineke mekwere m ebere. Homeland Radio Biafra, ha gwakwala ya director na ọ na-arụ ọnụ na ọ na-eme Homeland Radio. But mgbe m ji na-achụsa ndị iro, na-achụsakwa ha, lụchacha ha ọgụ ya ọtara, ị complain gị. Only 4 days or 5 days m nọ na Facebook, unu na-ama jiji, ama m unu na-amara jiji. Tọkwa nọ here na-ekwu since January a suspended m. Eru ụbọchị ha jiri aka ha gbapee ya. Ozugbo a gbapere ịkpa m, ma ewepụ pichọ director tipi ịchọ m. Ozugbo ha hụrụ ha mara na m enwetala ya maka ihe a na-ekwu identity maka echenjigidela name page ahụ. Ha chọzie identity asị identity gịnị. Ọ na m filucha fọm ahụ mmecha apil ahụ that picture ọnọkwa there. Ozugbo m ga-eme post ahụ mụnwa ha alọkọọ ya. Ka ugbu a ma rush ya ti picture m ha bịakwa again. Sikwa m selfie picture video. Eme ya ozugbo. Ha sikwa kaadị. Eme nke ahụ. Ha lele mepe ozugbo ụdị nke a na-anọgide. Ha mepe ozugbo si m ya been restored. Nsi lukato ọkwa na picture ka nọkwa ebe a ma ọ picture ihe ọzọ nọ here. Ọkwa ụta ala ọkụkwa ihe again. Only 4 days una imagine. Our people are not going to post my short video. Since ya ha na-post ya. Ekwana ihe on the worried. Ọkwa ihe am kwucha na short video ọkwa ya ka m na-ekwu ebe. Ebe m na-eche weta argument nke m. Ọ na-agbaghara ya. Ebe ahụ ala ihe ga-atọ. You are a fool. You are enemy. Akwa onye na-aga egochi m vidio ebe o ji ọ dị proud ga preach Biafra. Ebe o wee type imegide search na ebe mgbagide gị ihe ị ga-asearch ihe ga na-ahụ ụmụ a.
Fearless IPOB evangelist in IPOB evangelism in Biafra land. Ihu videos. Fearless evangelist Mazi Nnamdi Kanu preaching Biafra in football field. Ihu videos. Fearless IPOB evangelist Mazi Nnamdi Kanu preaching Biafra in the market in Biafra land. Ihu videos. Search one engine, search one, go to Google. Asikwage, Fearless IPOB evangelist Mazi Nnamdi Kanu preaching Biafra in a burial ceremony. Mazi Nnamdi Kanu, Fearless IPOB evangelist preaching in IPOB grassroots evangelism. Fearless IPOB evangelist Mazi Nnamdi Kanu in IPOB awareness campaign of free Mazi Nnamdi Kanu. One isa chigidele kata video. Isa chigidele kata video. In Oji. The man now is stakeholder. Utaka onye nke ọzọ stakeholder. Onye atiri ndụ ya, ụfọdụ eti ego, ụfọdụ eti ọrụ ha, ụfọdụ eti freedom ha, ụfọdụ eti ihe dị iche iche, ụfọdụ eti time. Ha ticha earphone na ntị na-ege na-arụ ọrụ na company ebe ha na-arụ na lab bekee. Ti earphone ịma na distraction. Ụfọdụ rụkata ha eme mistake. Oti earphone na-ege live broadcast. Esi na onye anaghị enye sacrifice. Ụfọdụ ahapụ ihe ọ na-arụ n'ọhịa na comment. O chikwa na nke a ga na nke ọzọ. Ebe gọọmenti na-eshi eri dawa mindset o na comment. Gọọmenti of Nigeria ha ndị ọrụ ha nọ here na enweghị ihe gbasara n'ihe m na-ekwu. Ha amaghị ihe m na-ekwu. They are interested in comment. How are they responding? Are they hearing him? Are they believing him? What is their mindset? Ebe ka ha nọ. At times, ịhụ na full broadcast i mere only one single comment. Even nyere point more than the whole broadcast. Ebe ka gọọmenti nọ, ebe ka ha na study na comment. Esikwa anya value la ndị na-eme comment. N'oge onye na-ekwu okwu, n'oge ka a na-ahụ ihu gị. So DOS ekwesịrị ịchọrọ anyị ihe. DOS enye anyị ihe na anyị na-ekwu okwu. So onye ahụ mere comment, gọọmenti ahụ ya. Ịdị iche wute onye mere comment. Gọọmenti o kliki na profile ya hụ onye ọwụ. So ịdị iche. Ọwụ we nga ichuzuru ịgba. Otam chuzuru ikwu okwu here. Ma mmadụ emeghị vidio masị ya na ọmụ akacha ya mma. Ihe a ebe nke m na-agba. Ihe a ebe m chuzuru. A sị mara nke ị ga-emepụta. But all under command. I will do anyhow. Thank you. Asị onye ọbụla weta ego ji eme data for 1 month ka anyị chịkọọ ya ọnụ. Ego aghọ nshọbọ. Asị na anyị chọrọ ego na. Asị gị nye anyị ego data gị 1 month. Onye weta ego data 1 month. Nwanne, ego aghọ nshọbọ. Ọkwa ego eju everywhere. Ịhụ sacrifice ego ndị mmadụ na-eme. Ebe na-akọchi ha ntị. People wrong defend them as can defend the IPOB for years. Una no katan no zuba elu chọrọ ka anyị face ihe ọzọ. Una were aha Mazi Nnamdi Kanu mee ha accuse. Anyị face kwe na-eme ihe anyị na-eme megide till save IPOB laghachizie ka anyị reply unu na-etiwe. Hey, they are attacking onye ndu. They want to overthrow him. They want to take over. We told you. Oh my God. Unu ka na-ehugodi ihe. Lezienu decision ndị mmadụ. Ihe ahụ there is all no cause really. Leya n'elu itiwela n'ọma Chinasa nworu postri oto postri ya ihe ahụ ihe ndị mmadụ dara kọpịa ya posto ka ị nwee ike ghọta na people decide go na ha agaghị eme Mazi Nnamdi Kanu obey 200 men. So gị nwa na-amali elu parade 100 men gaa zuoro onwe gị ike. 100 men adị relevance. 100 men na-eme video n'airport, 100 men na-eme video n'ihu prison. But IPOB members nọ na-ezogharị ezo na-agba ọsọ. Ọ bụ na Mazi Nnamdi Kanu anaghị echi through DOS ya paaki onwe one side. Anaghị enwe jumping. Mgbe ọ nọ na Kuje enwe deputy. Or was it the same with now? Ama ndị mmadụ na-echekikwa ihe. Deputy nwere automatic decision. But hence enwe deputy, you must pass through the decision body, making body. O teche eme ya, nwe ihe ọzọ a na-eme. The oath na onwe ya gwara m na m ga-adị loyal to DOS. So all DOS ka ọ deziri ha na Mazi Nnamdi Kanu.
Not me. Ndị loyal to DOS emego m nke m. I have maintained the oath. So asị ha abụọ director na DOS ka ozi kwangodongo ha ọ gbasaziri ha. But again when say ma hapụ DOS mezie director obey direct ọwụ ihe otu kwuru. Otu ka m nọzi na. Maka people misuse go privilege well due to ha gara visit director onye lọta ọtụashi masịzi oke onwezi anything ishi dị abịa m na-ege ya gbazie DOS ka ha zie anyị ebe onye bịa ọkọ nke ejiri ọnụ kedu ozu ka anyị ga-ama nke director ọ kwuru anyị bido mewe obe ihe niile ozi one day Nigeria agwakwa ofu onye ya kwukwa ofu ihe na ihe director ọ kwuru anyị based on middlemen anyị anaghị eme ya anyị agaghị agwekwenu ka e were power IPOB dewe na detention si na Mazi Nnamdi Kanu na-decide anyị agakwa eme ya anyị agakwa anwụ the same time Nigeria tụọ director nga ha jikwere lawyer na civilian bịa na anyị power gadewekwe na nga si anyị na ihe ọbụla o kwuru na ya ga-eme ife onye ndu no approve am no go happen ọ bụkwa nna echenjie ya a transfer ya from detention dewe ebe na ị ga-emit ya ị ga-etigodu mkpụ nwa 1 week or 2 weeks before gọọmenti abịa present ya ọkwa ya o nwere onye ndị ọcha ga-egbu mba so anyị ga-echekwa mgbe anyị hụrụ ya anyị aga-anata ya ọda ọ maka na anyị na-eme self determination so ọgụ bido na iche na ị ga-evisit director anyị bido ọgụ na iche na aka ga-ahapụ ebe ahụ ọ nọ so anyị nwezi onye anyị ga na-anata ọda so ọ dị gị ka anyị bido ọgụ na director na ị ga na-evisit brain wound too low so ka ekwena otu isi chọọ ka anyị hapụrụ ya power anyị hapụrụ ya power Nigeria ebido gbasawa ya wicked ịnụwa na emere transfer ịhụ mgbe aka ị ga-ahụ ha jọsọ hapụ ya ugbu a onweghị ha na-ekwu gị ha na-achọ ka a mara ma ga-anatagodo IPOB power nyefee ya n'aka gwazie gị na ihe ọbụla o kwuru na-eme Nigeria abịazie tie gị mmanwụ mgbe ahụ DOS na-enyezi ọda asị ya mba o mba we are waiting for onye ndu even Nigeria will sponsor the people ga asị mba we are waiting by then ebupụli ya transfer ya because so a convict a ga-transfer ya all right government ibuga any state ha like any federal prison ha like ndị nwere ndị maximum prison or maximum prisons ya nwa Calabar nwe maximum prison Rivers nwe maximum prison Enugu nwe maximum Abia enweghị Ebonyi enweghị Akwa Ibom enweghị Imo enweghị Bayelsa enweghị ihe ha nwere minimum enwe ebe condemned criminal na-anọ CC right Chineke mere m ebere anything ị chọrọ ikwu any topic anyị nwe ha anyị ga-offer maka we have time to study anyị nwere time study chama onye ara study onye ọbụla mgbe ị na-agba ọsọ m na study onye ara m ga-eji enye nkuzi right thank you thank you thank you if you obey DOS you have obeyed IPOB leader so now unu kparịtara ndị mmadụ gwa ha director have moved without DOS director have left them director have launched 100 men since how many days who na call 100 men how director thank 100 men people are now telling you they're under the leadership of DOS in a wee way ndị na-maintain oath 100 men on na oath Rising Sun on na oath Avid on na oath. So why are you angry that people maintain oath? Give one on one gonna wepa ha DOS na press release. There was a Mazi Nnamdi Kanu direct. Why na press release IPOB leadership, IPOB leadership under the leadership of ably led by Mazi Nnamdi Kanu. That is the press release. Una noro wepu IPOB leadership. There was a IPOB led by Mazi Nnamdi Kanu. Chena I ga no give them that foolishness. Oh yeah, we individualism. He will put the people with individual. So IPOB, Yobla Mazi Nnamdi Kanu kuru IPOB kuru. No, Mazi Nnamdi Kanu anaga enye order for press release by IPOB Media and Publicity Secretary.
Okay, I got DOS. No need the press release for this. It's simple. Man born here, man born outside. You don't write on behalf of the people without the consent of the people. IPOB press release is not Mazi Nnamdi Kanu press release. Mazi Nnamdi Kanu is director of Radio Biafra and leader of IPOB. He has the right to have a secretary from his office. So he cannot be publishing with IPOB secretary. I don't know if the person is calling our program. I don't know. Let us see. The caller, are you calling for the program or for another thing? Welcome. Good afternoon from here. Mazi, Madam Chumachku, I greet you. There we'll go ahead. Thank you. Mazi, please write on. People are asking if they can call live. Please tell them that they can call. Please. Okay, let them call. Let them call. People want to join their voices. Oh, yeah, call. I love what you're doing. Chukwu is your strength. Thank you. They're free to call in from the number there, right? Thank you, Mazi. You are free to call in. Aiji Madanala. They are free. The number there is, can I see it? Okay. The next caller, we have come to you. Welcome to the program. Hello. Good afternoon from here. Hello. Good afternoon. Good afternoon. Welcome to the program. Your name and where you are calling us from? All right. My name is Mazi Ejim. I'm calling from my location in Biafra land. Thank you. Welcome to the program. Thank you. I'm Mazi. It is very, very unfortunate that some of us who are under, some of us in Biafra land are already disappointed that Onyendu is capitulating. Onyendu is going astray, probably due to the embargo and the bottlenecks the Nigerian government created while he was held in captivity in DSS dungeon. So, but therefore I beckon on Biafrans all over the world to allow the DOS continue to pilot and paddle this struggle to a foreseeable destination. The DOS can never lead us astray. IPOBs all over the world, Biafrans all over the world should please continue to entrust their trust on the integrity of this leadership. They are outstanding men and women. Again, Mazi Nnamdi Kanu should retrace his steps. He's our director and our Onyendu, but he has to retrace his steps. If he knows he wants to lead Avid, Rising Men, Rising Sun, Autopilot, 100 Men, whatever names they can call themselves, let him distinguish and separate all these criminals from DOS so that it doesn't continue to cause problems for us. And so, lastly, for our senatorial coordinator whom you raised the need for support, I will give 50,000, and it will be on our own way. Yes, thank you, Mazi. Somewhere around Biafra land, sometime 2 months ago in a park. I don't want to. No, don't go further. Please, after the program, you can reach me. Okay, you saw me. Okay, are you the person that saw me that day? Oh, no, be small thing. Thank you. Thank you. Thank you. Right. Okay, we continue. This is Homeland Radio Biafra presentation. Right? So, what are we saying? That IPOB is run under chain of command. We obey IPOB through units, zonal coordinators. The zonal coordinators obey IPOB through local government coordinators. Local government coordinators obeys IPOB through senatorial coordinators. Senatorial coordinators obeys IPOB through state coordinator. State obeys through national. National obeys through continental rep. Continental rep is automatically DOS member. Now, let us go to department. Head of departments will still start the same way as we have media. We had it from local government media, state media, national media, down or up to head of department of that media department. The same finance department, the same defense department, the same legal department.
All the head of departments are DOS members. All the continental reps are DOS members. And there are people that have no office, they are also appointed in DOS. So how can all these people be saboteur? Only Mazi Nnamdi Kanu is clean. Have you ever seen such a thing? Then there is nothing we are doing here. There is nothing we are doing here. Let only him pilot the struggle. Only him is sent. Let him do it with his family. You will be in detention. We are defending you. You are there creating zones, creating what we don't know, imposing them on us, imposing your siblings on us, imposing lawyers on us to insult us. People that was contracted, as we used to contract driver to carry us to an event. We contract driver, motor driver. We hire halls for our meeting. They can't control us. We pay them. We pay driver. We tell driver where to go. They don't have any contribution in our journey. They don't have any business. We contracted them. We also contract people to do posters for us. We also go to people to print things. They only do what we told them. The same thing with the lawyers. You don't control us. As if we are foolish. Is it today we start contracting people to work for IPOB? How automatically will they turn and be participating in leadership, participating in our role of movement? They have a duty to do. They end up there. Yeah, something may involve this struggle. I'm a instances. I don't need to go. Oga, I have references. I'm a treat cases. I'm a invite about a treaty case. I'm involved to tebe. Send maybe ndi obodo na ekwe ndi na-ekwe na Biafra magazi ozoma. I'm questions on them sara. I'm a me confront. I'm a me agwakwara m na a ga-egbu m mgbe m bidoro. A ga-egbukwe gị, a ga-emekwe gị nke a. Nna ihe na-eme dị riski. Ndị na-akọ ihe amadi ihe mụ na mmụọ m na-alụ. State coordinator akpọ m na m ga-ahụzi deputy m si onyeisi. Ebe m na-aga dị fa. Okweghị na m resign ala senatorial. Ebe m na-aga dị fa. Any digo onye a ga-eshi through me jide. Achọghị m ime involve na anything leadership or anything. Ka m dị free so that ejide mmadụ free. Agwara m IPOB members na ndị anyị na-aga ihe achọta anything like flag n'ime moto. Na agwa ha na ọmụnwa ji ya. Na ọmụnwa nwe ya. Na m ga-ekele m ya. Ka akpụrụ m gawa ka a hapụ ha nwa. Ka ha laga gwa IPOB ihe mere m. Ndị onye nọ na position a ịma ụdị sacrifice dị ha. Na anyị nọrọ na moto pụta na checking point ahụ anything Biafra. Na unu gwa ha na ọmụnwa nwe ya. Na already na m ga-agwa ha na ọmụnwa. Ka unu nwee ike dị free gawa. Ka ị ga-abịa bịa na akọrọ m rubbish here. Ana m achụpụ tension n'ime ahịa. Ana m achụpụ fear n'ime ndị mmadụ. Ana m agada crowd without informing anybody. Ma una park wa moto bịa ghọta onye na-ekwu okwu. Gwa m ihe ị na-abịa ịkọrọ m now. Na ana m aga burial ga drag ta mic zuo ozi Biafra. Before ị na-amata ndị mmadụ agba m okirikiri. Ichi ịlụsa m ọgụ, ndị mmadụ alụsa gị ọgụ. I don't need to inform you. Sị gị chere m mba. Ndị ahụ ala dị kwuo ozi okwu ozugbo. People agada. People enye mmiri mango. People edewe moto or machine a ga-eji ebula m ma mmecha. People guide wala m. People watch wala azụ. For me. Ya were n'ofu ebe na-ede ihe. N'ofu ebe na-ekwu ihe. A na-agwa gị ihe anyị na-ahụ na ihe anyị ziri ndị zone. Gwa gị ihe na-eme na zone. Na director na Glory apụọla na zone. Unu ka na ọsọ nwe na-asị, "Hey, is IPOB leader? Is IPOB leader?" And eme position on ndị Igbo. Gaa to unit na Glory apụọla. Ị naghị anụ ihe ndị mmadụ na-akọ. Something I protect for years. Ka unu ji aha ya bịa na-akparị ndị na-protect ya. O megharibe ahụ ihe anyị na-anụ ihe ọ ga-eme anyị ma ọ pụta. Ya mezie ya ugbu a. Ya mezie datin. Ihe ya mezie ya ka anyị marazie. Ụmụ anụ mpama. Onwe ihe a ga-eme sibling. Ọ mụwa ka a ga-egbu. Egbochiri Asaworu. Gboo Maazị Chikedozie m. Bula sibling eluigwe. Bula ndị ejimakọ ha eluigwe. Bula ndị gburu anyị eluigwe. Egbu anyị. Ọ ya wee ekele unu ga-ekele anyị. Ụmụ anụ mpama.
as if no one anyị hate. One night my head's not here. Ebe to what ya, inwa be to what ya, with any influence. Anyị kick egi. Inwa be bia luo okwute. Gbapu gazo na azu director. Anyị bia there, anyị akwapo director. Jide gị kwọ gị ezigbo ihe. Ebara na agba gị itiwezie, they attacking our leader. They is attacking his leader. Ọkwa gị ji ahụ ya bịa mkparị. Ọkwa gị ji ahụ ya bịa blackmail. Ọkwa iji ahụ ya bịa ebubo. Ọkwa iji ahụ ya bịa ịchọ okwu. Ọkwa iji ahụ ya bịa na-ekpo ndị mmadụ aja. Isi ka hapụ reply gị. Ị na-arụ ezigbo nrọ. Brain gị dị too low. Ịkọ mmadụ ọ n'izugbo n'azụ director. Iche na ịdị safe. Ọ gị dị safe. Ị dịghị safe. Ị dịghị safe. Let us go to the caller. The caller, we have come to you. This is Homeland Radio Biafra. Welcome to the program. Your name and where you're calling us from. Good afternoon. Yes, Mazi Nnamdi, my brother. I'm calling you from Georgia. Thank you. Your broadcast. You're doing great. I just called to encourage you, my brother. It's not here in the middle. In fact, I'm more than glad, and I'm sure most Biafrans are quite glad that they restore your live Facebook and this thing. So now frustrating the enemies by speaking the truth. You want to go there? Abraham, that's how I regret image restore this man's Facebook. Just like the same attack, hand name attack, Lolo. Yes. For no reason, just remember they're scared of the truth. Grown men and women that knows the truth but chose not to abide with the truth. And the personal interest too. Things Omar Hillmedley here said he raised a whole lot of people. Raised them and the good, the bad, and the ugly. All not on this IPOB. And nobody is stupid. Knowing the situation and condition of Nigeria right now, everybody wants out. I actually say Nigeria. Again, praying after upon all the whole atrocities, this idiot which are non do but I yes, I know could that's because now 4 months another this. I don't know what must kind of sometimes I don't even know this guy or the contract I'm not the mirror there, to be honest with you, man. You know, he also on I go on I goes out the day at all. Everyone that goes out there, he has a structure which he put in place. The DOS, these people, in fact, he has to be very glad that now, in fact, all the people who are still standing very tall, which is this DOS. Oh, when you are here, man, like this, not Biafra, Itikasia. That's they would have now. I mean, the flag about just about you're gonna leave. I mean, what I get serious for personally, I'm I swear to God. Don't go that area. 100 men. And all those useless 100 men after that, rubbish. Oya, he's done for. Useless old men and women here now rubbish. That knows the truth, but decide to defend evil because of personal interest. The same Quinsu got one after the other. Again, we can't do Mazi, thank you. Thank you, Mazi. Thank you. Mazi Nnamdi Kanu can only lead us through IPOB leadership. But if they say that he have dropped DOS, then he's not IPOB leader. He can't jump DOS to lead us. He can't use 100 men to lead us. He can't use IV to lead us. Rather, any group can be supporting IPOB. Cannot even be attached to IPOB. We have register. Let me analyze IPOB. IPOB is everybody born from the East. That is the general language. But why is it an organization that we use to run a freedom fighting? Because IPOB must be guided and protected. Hey, I have the right to use the name of IPOB because I am born from the East. Why do governors from the Southeast always appeal to IPOB? They knew it is an organization. Why is it that Dave Umahi does not speak on behalf of IPOB? Because he was born from the East. You yourself, why are you not claiming member of Ohaneze Ndigbo? Are you not Igbo man? We are asking you. Why is it that you enter your Umunna meeting even as you were inborn from that kindred? Why do you join? Why do you go to Lagos and join your town union meeting? Why can't you automatically claim to be member? IPOB, everybody is IPOB. We are free to use it. The caller, welcome to the program. Your name and where you are calling us from.
Caller, good afternoon. Hello? We have come to you. Thank you. It's like you are driving. Hello, Mazi, am I coming out? Yes, you are coming out now. Go ahead. Okay, Mazi, thank you so much. And I wanted to ask before because I just started getting your update again. I don't know if it was a blog or something. So Because I've been getting your messages from other it's like you are driving. members. Hello, Mazi. You are driving or you put earphone. Do you put earpiece or driving? I don't know. I'm on the road and I will not just want to talk because I just left a very busy place. Okay. I'm on the road. Okay. But I just want to find out that I hope this thing now has come back fully. Yes. So Yes. I started following it afresh. Yes. You're hearing me. Just keep up the good work. I wish I was at home because I would have talked a lot. But I'm on a busy road and I'm listening to the program that you're doing. Okay. The Elohim bless you. Your broadcast is like a fire. This time it comes out, I don't abandon it. Just seek when them would. Thank you. And we have missed you. And thank God you're back. Thank you so much. Thank you. Let me continue this. Yeah, guys, thank you. Thank you, the speaker. Thank you, the caller. Thank you. So that is it. That's what he's telling us now. That the oath we took. Look at the oath. Now I'm not at them 100 men. My generation 100 men is not here. What is here is leadership of indigenous people of Biafra. That is what is here. I'm the director of Radio Biafra. Director of Nigeria Ishike anya kwuru ya n'azụ. O mere anyị Ishike anyị na-agbagharịa. Ishike ya nwere boundary. Not to us. Ọ gaghị emere anyị ekwe na ọ ga-ekwete. O mere ya Nigeria anya kwuru ya n'azụ. O mere ya Britain anya kwuru ya n'azụ. Anyị gwa na ọ na-eme ma ya kwechiri were otoche meet in Nigeria meet anyị gwa na ọ washi. The oath said that neither should Mazi Nnamdi Kanu be subordinate. Let us go to the caller. We have come to you. Welcome to the program. Your name and where you are calling us from. Yeah, Mazi Okoye, I'm calling from Georgia. Thank you. USA. Well, we thank you so much, brother, for what you are doing for speaking the truth. Believe in the truth, and you are doing the right thing, and God is your strength. So my point is this: the way our leader is going, from what I'm seeing, I think he's trying to deviate from the truth. He's trying to make us look like a fool that we don't know what we're doing. We know what we're doing. We're not kids. We're all grown adults. So I don't know why you should be playing with our intelligence. We're not fools. So Nnamdi Kanu should retrace himself and come back to his senses because we know what you are doing. DOS, that was the key of this movement. There's no going back. We believe in DOS. We depend on DOS. What they say goes. If Mazi Nnamdi Kanu chooses to go and work with Simon Ekperima and this group, that is his business. We are working with DOS. They are our backbone. Mazi, thank you so much and have a good day. Thank you. Let me play Kanonta for our people. Thank you, Mazi. Thank you. Please, the callers should wait. Let me play it. Let me play what our brother have just said. Let me go there and play it. From Kanonta. Let me play it, please. Now, YPOB. Good evening, good morning, good afternoon, good night. My name Why you not here, Kushike? is Kanu. I am from Why? Isiama Faruku, No, Umaya province in Biafra that is not it, please. land. Why is he not speaking louder? I I have to use this to thank Biafrans, Hi. friends of Biafrans. But this is not Strongly, when the foundation I of have this listened great to this. movement, IPOB, was shaken. Let me check again. Good evening, good morning, good afternoon, good night, according to your time zone. This thing was speaking louder My then. name is Kanu. But let I me see. am from Isiama Faruku, Umaya province in Biafra land. Why?
First and foremost, But I let have us to manage. use this wonderful opportunity to thank Biafrans, friends of Biafrans that stood strongly when the foundation of this great movement. Are we hearing it? As it is too small, too low. Through the extraordinary rendition of our leader, Mazi Nnamdi Kanu. Okay. Who is the face of Biafra and the symbol of self-determination. I knew it was a difficult period for our struggle, but it was unfortunate that most of us acted ignorantly. Thanks to Chukwuka Abiyama, we are back again, stronger than ever. There is one IPOB, one leader, and one DOS. The highest command in this struggle is DOS. In this situation we find ourselves now. It has been so for many years. Their decision is final, whether it suits us or not. Challenging their decision means challenging IPOB highest command and IPOB worldwide, because anybody can be a member of DOS if you are qualified to be so. So whatever thing they said, we must carry it out. Meaning that command and control stands for a very simple reason, that we are not political party, rather a freedom fighting movement. That is it. We are done with it. Right? That is Kanu Takano. Because that time, IPOB leadership was still sending money to Nneanya. They were sharing. Immediately the leadership said no, we will not give them money again. The same thing with all those people jumping up with them. It was Darlington that told us his name is Ezebiro, this, that. That Darlington have joined because DOS refused to provide his personal interests. So it is all about personal interests. But let us go to IPOB memo. Right? Now, when you go to IPOB memo of removal and appointment, you will discover that legally, Mazi Nnamdi Kanu can never be sued in court for removal or appointing anybody in IPOB. Officially, documentations shows that Mazi Nnamdi Kanu, the leader of IPOB, have never removed, as the leader of IPOB, have never removed or appointed anybody. How? He never issued a memo. He only gave announcement after conclusion with IPOB leadership. Because the complaint will come from even state, from state to national. People will be treating it. State table is somebody's table. He will treat the matter, move it to national. These are the people involved in that removal. These are the people involved in that appointment. People was asked to look for somebody. They started doing so and investigating. Until after everything, the HOD will now write a complete, comprehensive report and give to Mazi Nnamdi Kanu. This is what we have decided. We have tried this. He said no. We have tried this one. They continue. We tried this one. He continued. So he should be removed. Do you understand? If he is not certified, he can call the person. Or he say, go ahead, go ahead. They will now sign it. He will now announce it. When he announces it, the memo will come out from Directorate of State. Not from leader of IPOB. Memo will come from Directorate of State. When memo come from Directorate of State, head of Directorate of State will sign it. That means Mazi Nnamdi Kanu does not remove or appoint. But Code of Conduct said that he is the one that will remove and appoint. Code of Conduct forget to say that he was the one that will issue memo and sign the memo. So, between somebody that announced your removal and appointment and the person and the office that issued the memo of your appointment and signed it, who appointed you?
ọ ya na da agbaghara na argument anyị. Ọ family m si ama ogwuopu, anyị na-ebido argument n'ụtụtụ, ndị gara ọrụ alọta na mgbede. Ọkwa onye edewe ọgwụ ya, onye edewe mma ya, ofu akụkọ akụgide ndị mmadụ agawa ọrụ ịlọta ịhụkwa anyị. Ị mara na ede strong ewetakwala dị argument anyị nwa, a ga-agwa gị na onye a onye ama ogwuopu. Anyị nwa na-eme argument. So anyị na-aga ihe dịrị anyị na-asị gị nna hapụ ihe ị na-akọ. Mgbe a na-agwa Elochukwu hapụ ihe ị na-akọ ka anyị mee ihe dịrị anyị, a na-akọ ya sị they are not going to win this battle. O nwebekwa onye ya na ya na-alụ ọgụ. Ọkwa ofu onye buputere bọọlụ na-agba na field, agbajiri aka ya nye goolu, gụọ ya. Ọ nọ ọnọdụ ka ebe ofu onye na-emesiki egwu ludo. Ofu onye ji aka ya na-egwu ludo na-agụrụ onye a na-agụrụ onye a, agụrụ onwe ya agụrụ agụrụ ya na-ahụ anya. Ịghọtara? Ọ ya ihe Elochukwu ha na-eme. Ugbu a anyị sị ka anyị reply ya, ha sị ọkwa onye ndu ka a na-eme attack. Ọ ya dịrị gị gị bịa mee ihe ahụ, gị were ahụ ya bịa kparịa mmadụ. Naanị gị na-atụ ludo, ọ dịghị ka ị ma atụ. Naanị gị bụ bọọlụ agba n'ahụ wọọlụ, ị na-agba na post, ọ dịghị ka ị ma agba. Right? Ugbo anyị apụtala ịgbaba n'azụ director. Hey, you attacking onye ndu, you attacking onye ndu. Ọ ya dịrị gị were ahụ ya gawa ochi. Ọ ya dịrị gị were ahụ ya bịa kparịa mmadụ, ya bịa defend anyị ka mara na ọ ya dịrị gị. If not, ọ gị nwa ga-take responsibility of bringing his name to the market to be insulting everybody in the market, thinking that na ga-ewere Chukwu, so nobody will reply you. So people are now replying. It's easy no director ka na-eme attack. You, the chief constitutionist, the chief instigator, unu ga-atacha ahụ ya. Anyị save guy IPOB ka anyị adozi unu. Lenu ihe people mere according to their presentation. Lee ya, Martinez nwere a copy, post ya for them to cry kwa. Ebe ha si na-achụgo DOS, they are not existing. Since Simon Kanu nta gwara Simon with ejimako ha make code of vote of no confidence on the 27th of February 27th of February 2022. They got 7,400 votes against 70 million Biafrans. They say DOS don't exist. They have removed them. Kanu nta started clapping for them. They are the people that organize vote of no confidence. No, they don't exist. They don't. Even Simon later said IPOB no longer exists. Kanu nta didn't challenge him. Today you are dragging the same IPOB that DOS saved when Simon, your ally, said they are no longer exist. Simon declared ESN wanted. We saved them. If you want to Simon roko with Indo to Haburani. And under no Chineke kwuru. Chineke ahụ ya bịa kwugode ka anyị. Ya bịa godu bịa gwa anyị na onye gburu nwanne anyị gburu onye Igbo na-arụ amị gba ụlọ ha ọkụ, kpọọ ya Sabo duto na onye Igbo na-arụ amị na na Chineke sị mụ na ya mekọọ no peace. So ọmabụ na Ojukwu na ndị ya na-eso lụọ ọgụ Biafra Nigerian Army, Biafrans that are Nigerian Army. Eruzie na nke unu onye ọbụla we onye polisi ịgagbodo ụlọ ha ọkụ ụbọchị ọ lọtara na-egbuo ya, asị na ọ gị nwa onye ga-defend nwuhie onye a ka asị mụ na ya rụkọ. Ịchọ ime peace with ndị gburu anyị, go to Osihite Ụkwa. Abịakwala na IPOB bịa gwa anyị ya. Go to Lilu, go to Osumohu, go to Idato, go to ke ha na-akpọ ndị nke ọzọ ahụ arọ ndị Zọgụ, Ọkaigwe, Ihiala, Ọkịja, Orumba, that is Owerri Izikali, and Obinze, Umunze. Then another one is Nnewi, North and South. Ebe a ka ị ga na-aga eme peace. Ọ bụghị ebe anyị nọ. Esem peace. Iruo there, you call the people of Aron ndị Zọgụ. Gwa na Mazi Nnamdi Kanu si, we make peace with ndị gburu ha. Ndị gburu Chidi Okeke. Ndị gburu Alexander. Right? Gbuo ha. Ịghọtago? Ebe a ka ị ga-aga. Ọ wee ga-epụta
ị bịa nọ ebe a na-akọ ya gota ụmụ alụmakụ gaa kwuru n'ahịa ha ahụ Simon ha gbara ndị amị ndị van ndị amị abịazie gbaa ahịa ụmụ alụmakụ na ehime mba n'ọkụ gaa ebe ahụ ịdị na ọ na-adị ahịa sị ha na unu bịara ime peace nụ gwa ha na ọnụ nwa mebiri ihe n'obe owu irode gwa ha enugo anụ mpama iche na onye ọbụla na-etinye ọnụ n'okwu n'obodo ekwulite okwu onye oshi n'obodo onye oshi anaghị etinye ọnụ ekwulite okwu na Naijiria na-egbu anyị onye gburu anyị agaghị etinye ọnụ ihe ọbụla na-enwe bandịrị ikwu onye n'obodo asị gị mechie ọnụ onye oshi agaghị eso tie ọnụ ebe a na-ekpe onye oshi igbe okwu onye oshi ahụ a na-ekpe ikpe ga-ajụ ya ọwa ozube ihe ọbụla nwere ihe itoru o nwere okwu ọwa enwe mara na itoru ya maka na ịdara iwu ahụ ote nwere anyị si ekwu okwu wụ na anyị adaghị iwu nke ahụ ememe involve na igbu mmadụ agakwanụ m eme ya mpa mme involve mụ na ya gbagharịa igbu onye Igbo n'aha Biafra mụ na ya agbagharịa so ndị nwere nkwuwa okwu wụ ndị na-emeghị involve ndị na-emere involve bịaziri jiri aha Mazi Nnamdi Kanu sizie m na m kwete na ya nwa general leader na onye ndu why kwa na eji eme expel na IPOB why do we start suspending? Is it not because somebody is not doing well? Was it established behind Mazi Nnamdi Kanu? No. So organizations that have expelling and suspension ka ị na-abịakwa m sị na ndị mere ihe ndị anyị suspend na IPOB na-emetụbeghị na anyị chịkọta ha ọnụ na onye ndu kwuru no peace ị ga-aga na arọ ndị Izọgụ gaa mee peace ahụ gaa na Werezikali gaa na Ụmụnze ị gaa na Ọkaigwe ịghọtago abụọ bụ ha ndị ọzọ n'ahịa ị gaa na Obo ha gbara egbe n'Obo ihite Ụbọma ị gaa na Awọ ha gba egbe ha agba ọsọ ndị amị abịa gba shọpụ ọkụ gaa na Awọ Junction si ha n'ọkwanụ peace ị gaa n'ọsọ ihite ụkwa ị gaa n'ọsụ m ohu si ha na director sụrụ bịa mee peace ozugbo ị na-emepe ọnụ kwuo ya atụgbuo gị n'okwute ịbịa n'ebe ebe anyị nọ ịbịa na post anyị sị you should do go peace gaa n'ebe ahụ gentle kọtụrụ isi local gọọmenti Ide-Atọ North kọtụọ ya o gburu ikpere n'ala ekepụ ya aka nwoke mara mma toro ogo ụtọ ahụ kedu ụdị arụ ọ kpara nwoke mara mma local gọọmenti chairman gentle egbuo ya hai nwanne ihe emego mmadụ hie o nwoke ahụ toro ogologo ilegodo otu onye n'iru down ka tokwa ogo gbuo ndị eze chụpụ ndị eze gbaa ụlọ ndị eze ọkụ weta isi onye eze bịa dowe n'ahịa ya imepe ọnụ sị m na onye ndu si ma ọ n'oge na ha na-emeziri 100 men iwere aka gị shie ya ihe Ngozi Ọrabueze edere ijiri aka gị shie ya ifi ọnwụ biko shie ya Emeka Livingstone ha shie ya my program ma blọkụ ha onwe ha anyị na-eme na detention mgbe anyị nọ waiting time onwe ha na-akpọ total dry handover even mama chọọ ka mụ na gị kwukọ okwu ma zụrụ siga maka onye nwa bia na detention 1 packet of cigar is 1 carton of beer ma zụrụ ya gaa nye onye isi biko achọrọ m ka ime mụ na onye abandover total dry handover no talking to no communication of any kind onye isi ewere ekwe silent on all corner quiet everybody no quiet ị hụrụ nwa amadi a na nwa amadi a as from today ha no total dry handover in this cell no communication of any kind we can talk outside o ma emepe cell n'ime compound n'ime yard premises anyị ga-ekwukọ okwu onye bedi ya n'ota bedi ga anụrụ ota onye nsogbu ime ya handover ọ ga-ewetenwu ihe nọ n'elu bedi gị ọ ga-eweta ya prison experience o mee ya kpam ha repeating handover matter ọ capital offense now ọ dara iwu onye isi instigating trouble ọ dara iwu onye isi setting confusion ọ dara iwu onye isi repeating handover matter ọ dara iwu onye isi refusing dangerous order ọ dara iwu onye before I agụsicha your charge before they finish your charge ịhụ na ị nwetara 7 count charges maka na ị wetara lighter anọ n'elu bed ya
because ị chọrọ trouble ihe mere na wee kụkara ụlọ ya ọhịa anyị na ndị a gburu mmadụ ga-anọ total dry bandover, no communication of any kind. Asa onye ahụ aka ọbara ọ pụọ nọ 7 years before lọta asa before enwee orikọ anaghị eji the power of leader join ya nwụta egburu mmadụ n'obodo a na-achụpụ mmadụ ọ ga-anọ nọzuo ọbịa lọta asa ya mee omenala emechaa ya ome orikọ isi m na onye ndu se ị na-agba ara thank you thank you thank you ime na onwe ihe na-ekwu ebe mmadụ nọ people nwere cases but ha nwere government officials. If you inform them, they will not talk to you. They don't want to be involved. There are things you get separate onwe gị. There is rogodu ido mmadụ anya na iso gị. Awa anyị maka director na-emere isi ike ayo Nigeria. Ọchị ime isi ike o mere Nigeria isi ike. Ọwa anyị na ya so na-alụ ọgụ. Ọbịa anyị gwa ya okwu ọ na-eme isi ike. Anyị egosi isi ike. Anyị egochi ihe a na-akpọ isi ike. Ọhịa otu ukwuru. I swear not to be a son, not to be insubordinate. Neither should Mazi Nnamdi Kanu be insubordinate. Ọ ga-emere anyị stubborn. Ọ ga-eprove anyị stubborn. Anyị soro ya n'azụ gawa ọgụ. Ọnọkata ọtọ ọnụ ọgwa anyị na ọ ga-egbu anyị. Na anyị ga-egbu anyị na anyị mejọrọ ya. Na director says is no longer working with you. You have left. O nwere such power. Anyị na-arụ na company ya. Anyị na-arụ na company empire. Does he issue memo for removal? Does he sign memo? Ka ekwe n'otu ochi bilie n'ụtụtụ gwa gị na ya na onye a na-arụ. Who issued the memo? Ka ebe the memo bịara? You will discuss with leadership. Anyị na-eme one man business here. O nwee such power. Ọ onye na-arụ ọrụ na company ka ị ga-abili n'ụtụ without any reason isi ya na gị na ya na-arụ. Not people bịara sow ye seed in a collective interest, collective effort. Anyị so icha, which stakeholder. Obile n'ụtụ. There is a leader. He's not working with you. Ya gawa, ya nọrọ onwe. Ya ga-do ndị ahụ na-edu. He's not working with DOS. We cannot work with him outside DOS. Ga-agwa ya, ọ ya ihe unu na-ebe akwa edere n'elu ebe a. That people say that they will not obey Mazi Nnamdi Kanu through 100 men. And Mazi Nnamdi Kanu cannot lead them through 100 men or lawyer sibling. Ọ bụrụ na ị chọrọ ifele elu kwuo onwe gị, folie elu kwuo onwe gị n'ala. If Mazi Nnamdi Kanu cut off his chain with the leadership, ya reconnect ya, we can never cut off our own chain with the leadership. We obey DOS. Through DOS, we can obey our leader. But we cannot obey our leader without DOS. Because middleman can lie. Middlemen can truncate. Middlemen can cause any harm. And they are not involved. They can go and contest tomorrow. The person can resign as a lawyer tomorrow. The middlemen have one agenda. I want to free my client. They don't care what will happen to us. They don't care what will happen to our struggle. They don't care. But we have two agendas. Free Biafra. Free Mazi Nnamdi Kanu. But today, they told us we should remove ourselves. They are the people going to free him. I face struggle. I said they have abandoned him. They have removed him. How will we abandon him? Where is this thing? Ibieba ino soro na ihe. Ibia chọrọ ịtụwatụ ya. Ihe anyị so. Ihe m so. Ịchọ ka m kwụsara gị meeting. Emekwele na meeting m nọ. Ma gbasa meeting gị ahụ. Onye ọbụla ala eyikwe meeting ụbọchị ọzọ. Na ara na-agba gị. Absolute integrity. Ngwale ihe Kanu nta na-eme. Hey, they have abandoned DOS. Check the date. When they the video and don't play, you guys say, ah, this man do it. I hear mgbe ekwutere okwu nke ahụ. Anyị oya gụọ ya. Disgusted ọ na-asụ bekee. But ugbo o mewegonu. Itiwezie mkpu. Hey, we told you they want to take over from Mazi Nnamdi Kanu or DOS. On ndị mmadụ sị na Mazi Nnamdi Kanu aga edu ha without DOS. All decision.
maka na edoro ha anya ihe na-eme emeghị ya kpukpukpu ogelele anyị bupụtara onye ọbụla ahụ ya life. Then mbọ niile DOS gbara 5 years dị ndị open. Blackmail DOS na-efesi order ha mere obey Mazi Nnamdi Kanu, suspension of Monday sit at home. Asize na DOS ụsabụ Kanu nta abịakwa defend aha ọkwa ha blackmail Monday sit at home. DOS emeghị obey. Director asịkwa na DOS emeghị obey in time. Still ha gakwa na work with Simon si ya mewezie the sit at home. Kedu ụdị hypocrisy we ha? Ngwagwo disgusted, Chinasa Nworu and his group cannot get any information from the Kanu Ezebiros anymore. Just imagine. What is he celebrating? That they have separated IPOB leadership from Mazi Nnamdi Kanu. So the same people turn a bank and say, hey, they have abandoned him. They don't want to. He says he's not working with them. They abandon him. They say he should die. They want him die. They want to overthrow him. They say they will position. They want. Oga korogi inyo puo. Korogi inyo puo eba. Nkobuli ikwuru icho me wepute. Nkobuli ameru icho me wepute. No ya mere iji gosi na m nọ na the struggle. Ma ichogi ma mara gị atụ. Nke director okwuru. Ichokwa mara gị atụ ebe ọzọ mere na IPOB. Ọwa ebe na-akọrọ m ihe ga-amara m atụ ebe o mere na IPOB. I were ihe mere na local gọọmenti unu ma ọ na family unu bịa na-akọrọ m ihe na-eme na IPOB. Why na mma otu IPOB isi eme ihe. Ọ Nigerian politician ka gọvanọ dapụta na ọtọ. I remove my special advisor. Emeri elect. IPOB anaghị eme elect appointment but enwere right. Right? Thank you. Anyị nwere right. Onwe anyị ga-ahapụrụ privilege ya ọwụrụ right ya. Anyị hapụrụ ya for years but ugbu anyị anawala privilege. So onye anọ na privilege nke ya bewe. Ọ mgbudo dị ka a na-ahapụ mmadụ make use of privilege. Agaghị eleba ya anya. Nwatakịrị na-aba ebe ọ na-ekwesịghị ịba. Mgbe ọbụla ihe efuru enye onye ọbụla wone onye abazikwala ụlọ again. Mgbe aka ha ga-ama na ihe ahụ awụbụ right ha. No privilege. Ahapụrụ privilege na company. Ị na-agbagharị esomokwu dị onye ọbụla mind akpa ya biko eyikwala akwa m ọzọ. Onye nke asị eyikwala akwa m ọzọ. Ịma na ọwụ right, no privilege. Enwekwala ụbọchị ị ga-eyi akpụkwụ m again. Ihe ndị a niile onye ọbụla ewerela privilege ọ hapụrụ gị. Do you understand? But udo dị ala awụrụ na elu awụrụ na ala ọsanụ. So better trouble pụọ nwanne. Nwaanyị agwaghị gị eyikwala akwa dị ya o. Why na nwanne die na eyibukwa akwa ahụ before. Ya ha wụ right gị. Ịdọwe ya ime mistake. Ya privilege. Today na were privilege anyị niile anyị hapụrụ anybody. Onye ọbụla manage right ya. Ọ ga-manage your right. Ka anyị marazie. Child. Thank you. Anyị na-eme struggle, family member, civilian na-agwa anyị na ha cut all anyị off from our leader. Today, people agwara gị na ha na-eme ihe under DOS. Isikwa mba o. Ada DOS, you told them they want to take over. Ọkwa gị si na ha na-arụzi with DOS. Isikwa DOS calm ndị mmadụ down na onye isi dere letter for unity. Ole DOS nke ọwụ ndị ya na ya na-arụkọ. Ọkwa move go on with 100 men. Unu niile dị confused. Ya mewezi exercise power ahụ onwe na detention. Mgbe unu na onye nọ na nga enwe power. Anụgo ma waiting trial 4 years. Ga court a decide German acquitted on capital charge. Onye nọ na nga enwe power. Ọ ya mere ejide gị there. Ọ bụrụ na onye nọ na nga zuru oke, ma nna gọọmenti na-egwu egwu. Nga wụ power of government. Ịgwazie m na onye na-adọ nwere onwe nwere power na nga. Na o nwere right ịbịa jide power anyị jem agitation na nga anyị were ga anye ya. Nwere onye dọrọ anyị n'akwa dọka akwa anyị ga Sokoto ga filu form efilucha form anyị agwa ya onye isi na nkwa onye dọkara akwa anyị o na ihe anyị ji bịawa. Ị maghị na struggle gị nọkwu na nga ma imewu dị ihe.
ụbọchị Naijiria bịara gba egbe ebe a before ha na-agbacha egbe ha transfer director to Maiduguri prison. Ịgazie na Sokoto ị ga ahụ ya. So ole mgbe ị ga-ahụzi ya ka onye gị reply what you will do. Agbagola egbe already. Oyawu the danger of handing over your struggle into detention. Onye eji ana contribute na security. But director nọ dị agwaghị ihe ESN, agwaghị ka o chenjie mmadụ. O nwere onye nọ normal ga-elecha ESN niile nwere ụdị temptation o nwere through Simon. Ma Chinasa Nworu na DOS ha chịkọta ESN ndị ka ha sevuru. Somebody anọ dị na-agwa na onye ndu si Chinasa Nworu na o remove gị ya na onye ọzọ ga-adị in charge of ya. Onye mere ụdị ihe ahụ alaiki ala Igbo maka ịchọrọ idestroy ala Igbo. Anaghị anọ na nga eti aka na security. Onye eji ga-anọ ji maka na anyị na-arụ ọnụ self-determination. Ejide onye isi unu n'agha ọma ihe unu na-akọzi. Ọnụ ga-eme investigate mata ebe ọ nọ. Unu ga-agba egbe unu ga-esi n'iki ụtọ ọbụla nsha aga ibute ya ọ ga-anọ by surprise ebe ekere ya bụ na-abata. Tareta na ọdịa na-amanye ọnụ na ESN mmadụ ole ka ọ ma anọ ndụ na mmadụ ole ka ọ ma mpụrụ ke ndị ọsị ya ga-akọntrolu ndị Chinasa Nworu chịkọtara ha abanyekwuo another oath not to be involved in criminality. Not to be involved otu nke criminality abanyekwuru ya mmụọ anọkọtasị na directors na leave don't obey Mazi Chinasa Nworu. Onye na-achọ ihe dị otu onye kọrọ ụdị ihe a onye ahụ chọrọ ka ala Igbo gbaa ọkụ. Ọ chọrọ ka a hapụ ụmụaka bụ egbe ka ha dị free without command ka ha gba ọsọ gbaa n'ala Igbo. Ha che na Simon Ekpa nwanne ndị nke high trained ESN. Onye ọbụla chọrọ ka ala Igbo gbaa ọsọ ya wepụ Chinasa Nworu ka ala Igbo agba ọkụ burn to ashes. Somebody taichara lions docha ha ofu ebe nye ha encouragement. Ịma ihe a gwara ha ji cool down. Ịnọkọtasị m na onye ndu sikwa egewekwe mmadụ bụ emekwe nka. Onye nọ na Nigeria ọ na-eme ESN. Ị ga-eme involve na ESN command. Ihe ndị a niile sabotage. So mmadụ ga-anọ there mmanya aka na security. Gị ka na-akụ aka. Security ọ na-enwe knowledge of ka ọ na-akụ aka. Unu ji n'onwe unu egwuregwu. Director okwu ESN si onye ndu ebe ahụ ị na-aga ohihe Barrister Ejiofor na agwa ya onye ndu agala ebe a ya akwụkwọ nke agwa ya mba agala ebe a hapụgodo ebe ị na-aga. Ejimakọ ha is my client anything that is our agreement whatever my client says I should do I will do. Awashi ọkwa ezigbote achị. Ihe niile Barrister Ejiofor and Osoko mesi ya emela. Ozugbo akpọtara Ejimakọ ha si ya mewe. I want to defend myself. Go ahead, it's your right. I want to that is your constitutional right. Go ahead. Ha kwagide director aka n'azụ telekwaba ya. I want to sack my lawyers and defend myself. No problem. I want to drop my defense. Hey, that is a repeal law. Drop your defense. Just tell them it's a repeal law. Akwagide kwaba ya. Chọkwa ka m hapụrụ ha power struggle no with the DOS. Ka akwara kwabe ya na nga. Ha gazie doa House of Assembly. Nke a gbadola ha n'olu. Director Oshionwu akọtọ ya off oduwezie lawyer. Oshionwu akọtọ ya off oduwe lawyer, duwe sibling, duwe 100 men, duwe Vid, duwe Rising Sun, duwe Simon Ekperima. Ya duwe ha. Ha bịa n'ebe a bịa mee comment ka ndị mmadụ laa ha n'iyi. Nke m ụzọ okwu abụọ ka m ga-ekwu. Nwa ya ga-ekele ya n'ụtụtụ. Ụtụtụ gị buru ụzọ kpọta ụmụ gị kelee ha ka ha dị happy ka ịma ma ha ka like kwara gị. After our exposition. Emecha we expose gị nwa onye ọbụla ịhụziri kelee na-ele ya anya n'ihu ka ị mara ma ọ nọkwara ihe ekwuru maka gị ka ị mara reaction ya. O nwere ụtọ ọ ga-eme ihu gị si na ọ dịkwa ka onye a nụrụ ihe ahụ. Na agụ ụtụtụ abịara mere ibetu mmiri ụtụ Chineke mere mebere.
esi m na poultry ebe m na-azụ ọkụkọ bịawa pụta n'ụtụ a na-abịakwa bịa mee ihe eke ihe anyị na-emecha m na-agacha bụcha akpụ bachasịa akpụ buga injin esuo injin nne nwunye m eghe garị ihe anyị na-emecha ihe Darlington na nọrọ dị ya na-amali elu onwe nke ọ na-eme onwe ebe o si enweta ego anụ mpama azụcha ọkụkọ nchi ọkụkọ m na-ebupụta every week ebupụta ebu onye na-akọ ọrụ ugbo o buru ana m ere ya ere maka IPOB chọdụrụ ka ha nye ndị ọwụ na anyị nwere crops ihe ndị anyị enye mmadụ my own contribution bịakwa buru nchi ọkụkọ ma ahụ gị ọrụ gị akwanụ dị ụta bịa buru nchi ọkụkọ bịa buru nchi ọkụkọ tinye anụ onye ahụ akụja onwe onye nke ọzọ m na-ebu ya m si na ihe niile awụ biznes onye ọbụla bụ biznes ọ maka na ụwa mebiri ọkụta na-akọ ji ndị nna nna anyị ha akpọ ndị mmadụ kpoo ya eji si ya ga-akọ so that ọ ga-abịa n'ahịa nri na-esi okpo ya ji ọka dị si o wepụta nke ha na-eri nwekwe nke ọ ga-akọ next year ọ bụrụ oge ya nwee ji eleghị problem ndị mmadụ nshi ọkụkọ ka m na-aga ebu ige mbi mmadụ nshi ọkụ ya si na emerie nnukwu ihe yes a na-ere ya ereta ya ego pụtọ nke m ga-emenwuru ịsọpọt agricultural project IPOB it's very simple. Thank you. Thank you. Thank you. So that is where we'll be bringing this very program to an end, right? From me, Fearless Happy Evangelist Mazi Nnamdi Kanu. And from here, our homeland radio Biafra studio. It is good afternoon. Here I'm Boruba Radio Biafra studio. Canon tout onu ya na ntị ya. Hi, ndị autopilot. Ha nọ na YouTube na-akọ. Na kwa ọgbanyeghala redio ya ahụ. Ọgbanyeghala redio ya ahụ. Ọ na-akọ ihe juru ya ọnụ. Nsiso na ihe ọnụ macha. So ihe a na-aba. N'ọkwa ya nwere redio ahụ nke nwaanyị nke ọzọ sị, n'ọkwa ya ji aka ya nwere redio ahụ. M sị so na anyị nwechara redio. Hi! Ndị mmadụ lara n'iyi. Only 4 days or 5 days m nọ ebe a. O nwere argument ụfọdụ na na-ewepụtakwu. Ha na-ewepụtazi, ị ga-atry day ya again. Ha na-edezi ya. Ị ga-ede ya again. Ihe ndị ahụ ị ga-edezi ya. Ha shiftuola. Bịa dene ya na. Something na-emela broadcast ya ugboro abụọ. Even m na-eme broadcast m nọtụkwa m atụkaghị ya dị. Nnọdụkwa m atụkaịcha ya. Ana m egbu deten, m ga-egbugide egbuo ya jaja, gbuo ya ọnwụọ. Ị ga-emepe ọnụ kwuo ebe ndị mmadụ nọ. Ị ga-edezi ya again. O tesi gọzie anyị. Facts! Ekwucha ị ga-ede.